Oliver Apple game. Ego saludo kakitara. Saludo ya machagan. Ambwaf. Ambweke. Ambwe. Yet again. Wow, what is again? Let's go get each. Chai. Again, not feel. Nah. Akwa etu o si afio na ba ka o si afio n'obodo a. Nwekwa ebe efedi. Ebe niile. Wahala. Nwere efe ụzọ. Nwekwa efu capture na ya. Ka anyị na YouTube hapụ isebe okwu. Nwere one man n'obodo m. Abịa abụ agwọ onye ka ọ dị. Agwọ onye ka ọ dị. Ọnụbọọgụ. Iwatla. Ebele Chidi. Ezi nwanne emesi ọfọ. Nwa ọdịnala. Abịara ga-adị nwanne. One or two ways about it. Uchenna ga-minute izu egbu. Isi mmadụ nọ kere ndị ala nnọọ. Efere ya. Ya dị ka ibe dị onye ala. Oje otu nwanne. Sloji ma kere Dakar. Ka ife na-eme. Na ndị obodo a na-eme protest. Ọ na-afụ na anyị na-eme program anọkata ewe ọkụ. Anọ nwa obere ewe ọkụ. So a na-akpụ ya stage 4. Ke stage 4 abụ na ga-ewe ọkụ na 4 hours eweta ya. Anyị anaghị arịte na ọ na-emezi. Onwe ife ọbụla ị chọrọ iji ọkụ wee mee from 8 abalị jee lue 10. Ime ya n'oge. Iyetego na. So the thing na-eji ndị obodo n'ọrụ for some time na South Africa ebe a. So o nwere party a na-akpọ EFF nke Julius Malema. Na ka mmechite n'anya ma biko na ọkụ na-acha m n'anya. So ya nwa bịazie nso na ọkụ enwezife ọ ga-eme m. Awekwuo na a ga-shọt obodo a down taa. Obodo a ga-anọ shut down. Ewe shọt obodo a down. Nwere ebe emepe today. All man nọ inside. Mana yesterday bụ Sunday ka onye ọbụla nọ make a plan. Onwe nwa sorry ka anyị kwuele. Onwe ife na-agwụ ike eji ezu ike inidi. Eme anya ọda nya. So ọ bịa kpokpoti at least o sieli nni yetego. Ebe mgbabụ na wewe chukwu. A na-ewekọdi ya 48 hours yetego. Many ndị ba isi na anọrọsi akịta. Ewalụsi ofu debesi ya. Ịchọkwa iwe ịbụọ. Iwalụ na ego gị. Ọ bụ na egote mmanya dị na ya na-egote anụ ma gị iwe dị na iwalụ mmadụ na-abọzụ ike. Ọ na-enye aka maka ndụ gị gote gị. Iwe na-emele ahụ maka ndụ ka ndụ wee gbagote. Ịchọ ịchị ịtọ ị ga-achị. Idebe dịcha. Ọ na-agbakwu mma. Ndụ kpọtịa na ebe nna gị taa adaghị akwụzi ya nwụọ. Ọnọrụkwana siri ndị ọnụnwụ. Alele. Hey! Mgbe sili ndị ọnụ bụ sili ndị ọnụ. Ha! Onye ọbụ na-ebido ịgụ egwu. Ifuzi ebe ụmụ nwaanyị be anyị na-agụ egwu sili ndị ọnụ. Ha! Ụfọdụ tibe mkpu ebe a ka e wee si n'onu ya maka olu gị ogene. Ọ mkpu nwaanyị ahụ tikọnụrụ akwara agbabisie. Nwaanyị na-eti mkpu ọ na-eti. Letego. Onye bụ NSK? Na the bill, onye bụ NSK?
No, mother de la one you know, you can joke with every other person, but please don't even mention NSK with your mouth. I didn't mean to insult you, but you have to delete that caption and look for something else. How can a kid like you confront NSK? Are you mad or something? When the have NSK, are you there NSK ever? I had not the bill. I am my NSK. I am going to NSK. I got a way when that fear. NSK and Suka. And where by the Suka ever? I am Kulopun Suka ever. Ọ na ndị kanụ bụ NSK nke a bụ MNK onye a na-ekwu NSK so ka anyị ghọta ka o si wee kwado onwe caption anyị okwuru okwu NSK na kọwara ọfụma ka anyị ghọta bifo anyị gaa n'iru niile egbu anyị oge ka anyị wee mara ife anyị na-ekwu mara ebe anyị ga-ewepụ ọnụ kọwa NSK ana nke ka ndị ọbịa ịkpọ m ekidi nke bụkwa ndị ịkpọ m ekidi nke ekizi akpọ m ekidi so ọ bụrụ na ịmụta ọgbọ m nnọọ epụta ikpoghe ọrụ si na mba ekidi onye ji ụmụ one dibịa ụlọ ka ị na-akpọ ekidi mgbe m ji mebe ife egwu na atụkwaghị si na mba ekidi isi ọgbakala isi ọgbakala nwoke onye na-akọrọ ya onye ebe na-ekwu ibe ga-eke ṅụrụ nna m ọkpụrụ mmiri ka ugwu ede ka ọgba ọsọ ịgbara etu esi ọgbata kwụrụ na Naịjirịa na many people na-eko eko anyị bụ ndị ụka ọkwụbe anyị dere ebe a bedo nwa ya na-akpọ NSK na Naịjirịa onwe ya nọ iheteghe na onye nke asem rejọrọ ya agbazube onye agbariela brain gbapụta ebe a kịta Steve Angelo King si n'ọrụ ọha agwana SK wakachi onye ji SK gbarisi isi na onye ebe ọ na ọ na-eko eko o nwere ike ọ bụrụ ihe ọ debelụ m sis ọ chee ịpịa m sis ọ na-eche di nọmba orisadị ya ka ya bịagodu ya iwee lesịa dibịa ụlọ dịka m nna ụmụazị na-abụrụdụ nna nwa na ụmụazị ka esi na ọya ahụ na mba eki nke onye na-eri abụrụ nke ibie na-eri o nwee ka o si eme anyị o nwee nke ị ga-eri ire ewuru obi aṅụrị o nwee nke ị ga-ericha gị na nwaanyị dị na-esef ihe emetụnwu ya aka ọ metụ gị aka ị na-achịsa ọchị so ya nwere asị what is wrong with you? Say I will understand. Nke na-eme onye abụrụ nke na-eme ibi nna ahụ anyị ghọtara ka o si dịrị udo dị nwere ọ bụrụ na mgbe m na-eko eko kịta ya ka eburu gị gbara rapịa ọkwa oji ọcha ka onye agbara oji ọcha maka chi ọ ka oji ọcha si eme ị na-afụ ọ na-adịghị ka enu ihe tege ịgba onwe ogere mmadụ nọkata ọ na-agwa onwe ya okwu ọ gwakọta onwe ya okwu ọ sakwa onwe ya okwu kọndishọn mmadụ nọ n'ụwa mmadụ na-agwa onwe ya okwu ọ na-asakwa onwe ya okwu o nwere nwa mmadụ n'obodo anyị den ndị mmadụ toro ogologo wee anyị na-atụ ya ụjọ otoka n'ihi itolitezie mmadụ ndị mmadụ na-ashọt nwoke a the man mgbede ọ na-eyi slippers ọ na-agụkwu ya na-eme like this the man pụta ọkwụrụ ofu ebe ọ na-agwa onwe ya okwu o nwere ka o egwu ya atụ ya ọchịa ọsị nke a sokwa nke a so ya ya na-agwa onwe ya sị na nke a dịkwa ka okwu o nwere ka o egwu ọsị na nke a dịkwa ka okwu na nke a so ee the guy na-eje nsi mana ọ dị oke ọ part of life otu o wepụtara ya enyere ya aka ka mụọ na-abịa dan ịgba ma usoro ndị eriri eri mana ndị ụka ka anyị bịa ka anyị kwuo maka ha because ị nene ihe na-eme na Naịjirịa so far ịgwa gị eziokwu ị nene ihe na-eme na Naịjirịa ndị ụka so na ndị contribute
Chelo ewe ni we nwere ike na joka ka nkowa omume ofuma be fi iwe bi iwe. Ife ji ekwu ebu that na. School Nigeria contribute to Nigeria na adro mana. Church contribute na Nigeria. Many sectors contribute. When ife nke church ji we dio na abu that na. Onye Igbo ma onye ọbụla kpọrọ onwe ya Christian nọzi ọnọdụ kịta na ihe ọbụla mere nkịta na aga enwere anya fee n'aka Chukwu na onwe ihe ọ ga-emenwu ma ọkwa na ọsịgụ na ọka Chukwu si wee chọọ ya. If na that thing so n'ihe gburu spirit ndị mmadụ, it stand up challenge some certain things nke ọbụla melon asịtị ya n'aka Chukwu onye bụ onye melugo onye ikpe na Chukwu ga-ekpe ihe niile ahụ efuru ọ damage a lot n'isi anyị. Today, imana ndị Christians na-atụ ndị Muslim egwu. Abụ na ada atụ egwu, enwenugo mgbe elu na ndị ụka jire je gbugwala. Ya anụ. Mana o nwere ihe ndị ụka ba anyị na-aghọtara. Agịlịga nwa mbụ ọnwụ afaga akwa agịlịga, mana agịlịga dị ka ejima kọ nke tọrọ ejima. Maka ndị Igbo na-amara ife bụ agịlịga. Agịlịga bụ ide ejima ma nke tọrọ ejima. Ejima fuke bụ onye isi, nke ọzọ bụ agịlịga. Anya nwana ejima, okay. Gbọ nna ahụ nyere m aka ka ọ bụ nna akpọrọ m ma ọ bụ ejima nwoke ma nke nwaanyị, mana agịlịga bụ agịlịga. So a na-atụ ndị Muslim ụjọ. Chefuo na Rome, Bishop of Rome those days they declare war. With one side of our mouth I preach peace, with the other side I preach war. You might even mean ebe ọ bụ na ịma na God go bụ Lion of tribe of Judah, the same time nya bụkwa the lamb. O nwere that side of a lamb, nwekwe side of a lion. Positive and negative agbago ngi esi na onye anyị kpọrọ God na onye abụ devil ahụ ịghọtara ya. Na ya dị coin dị two sides. Na coin anyị nke a bụ coat of arm, nke a bụ the symbol of ego ahụ na-achị ili. Otu a ka ọ dị. Onwe nke ị ga-ewepụ n'ibie. Ndị ụka megidezi kịta abụzia cowards. Ime ya bụ na mmadụ bụ coward. Ịma na ekwu coward ụfọdụ aghọta the English. Coward bụ onye na-agba ọsọ from ọgụ dị eri anyị nọ. Ọgụ a nụgide ruo n'ọkpị ọgba ọsọ. Ihe asọ ya aka n'ọnụ ọ na-agba. Ọ ihe ọ pụtara. Like a sheep to the slaughter. Etu a ka esi akpọ ha. O nwere ge m kili onye ekechiri akwa n'anya. Asị agaba ọ na-aga agba onye nke asịkwa nke a. O nwere ebe egwuru ọ bụ. Unu furu that video 2020. Egwuru ife dịka onunu. Ewe na were mmadụ ofu onye abịa zodi ya ọkpa. Were mma chaa ya onu tụ ya n'ime ebe a. Asịkwa onye ọzọ eku n'ikwe bịa. Dinekwa ana acha anya esi ore ana acha. Ibe na-ekwu bụ na ọmụ na nne ya. Aya eji mma gbu m egbe ka aya agba m. Maka na mma agba ọsọ. Mgbabazi asị gbaa m odo m anya na egbe. Mụ aya eji ụkwụ bịa dị n'ala. Debere ego onu m. Iwe chabipụ m onu. Asị. Eji anya mara onye Igbo. Unu afọ video nnekwu. Unu afọ di video. Ọkwa efere ya. Na gwana. Na ebe onye nke akụni ya kpọọ ya ojere bịa ọdọnọ. Ọ bụrụ nke agbara egbe. Ọ bụrụ ndị nke agbara egbe narị n'onunu. Ebe etiri taya. Ka dị iche. Nnekwu nke pụta 2020. Ya ndị aboki ime datin. Otu enwe ndị Boko Haram. Gbafa nwa mere ya. Gbokọsị agha many guys. Debesi ya sekpubesi ya ha. Yetago. Kefe aka n'azụ. Ikuni eje ebe idinani. Akwa watch na Chukwu ebuka ya idina na enwe mma tie ego n'onu chagidi achabipụ kuzo na agba onye ahụ agba ihe n'ime ebe a etu a ka esi bugide ya ife nkwubu na ọ bụ mmụọ ka ejidere ebe a na mma a ga-egbu m ife ga-egbu m bụ egbe anwụọ m na ọmụrụ na ọnwụ ike ka nke mbịa ndina na imufu ọsọ akịtakịtakịtakịta igbaje ebe agbaba ga egbe nwere ike agbazi onye nwere ike sef ọzọ ya sefu narie izogodo onwe ya bụzi a na-ejide kedu nke bụ ifere nna nekwa ndị nke a ọhịa ndị ụka na-emezi kịta ọhịa ndị ụka na-eme ewe na-egbu ndị ụka ka a na-egbu gịnị na-egbu ha na taa na ndị ụka na-asọzi na-atụzi ụjọ ndị Muslim ife nji akpọfe afa bụ na ndị na-enye gị nsogbu na be anyị na ị na-atụfu ụjọ ka asị nna gwa mfu egbe ka o bụ gị nna ife na-ewute mbụ na anyị adịghị emezi ka ndị Igbo maka chika nna gwa ya na-emezi ka ndị Igbo e nwere rumọ nna ụta ka nke ọnụ ụnụ
unu ga-echeta na m kwuru wee sị onye ọbụla na-asị gị buru biznes gị na taa n'Igbo nke gekwana ya ntị ga-ebutekwana nọrọkwa ebe ị nọ kwechetara m kwuru ya rumor na-anụzi taa bụ na ndị Igbo na Lagos na-ele spare parts decide go na ha ga-ebu ife na ha wee nataba anyị. So anụrụ m ya mbefe abụọkwa video shop nwanne ya abụkwa real ka nna agwago ka abụọkwa video shop oleso nke efuru a na-agba mmadụ ofu egbe ọdanye ọ bụrụ nke onwe nke mee 2020 yotago so ị gara anụ na ndị be anyị ndị na-ele pass si na fa chọrọ ịna oge fasi idumota wee pụọ na Lagos a na-ekwu na fa ga-apụ na ba spanda na fancha ga-apụ ịma na apụọ n'onwe ndị na-ada ekwe eso apụ ọ dị ka oge ndị iwe kapụ ka ndị iwe kapụ o nwekwa ndị kwechiri di ya ndị ọzọ ma agara apụ n'Ọnịcha o nwekwa ndị nọ di ya yotago etu a ekwuo na aga-apụ oge nwe ndị ga-anọrụkwa mana o nwere ife bụ anyị akpazi anya ya ka nkata ngwa ka anyị mee ya ma na anyị ji ofu obi anyị na-ruo ama na anyị ncha kwekọrịtara wee nata ma ọ bụrụ nke ofu anyị nọkata oburu naba idogo ihe emenwu ya maka ofu osisi ada eme ọfịa ọ bụrụ na ife afa na-ekwu kịta bụ eziokwu na fa chọọ ime ya ekwuo na ndị niile na-azụ spare parts na Lagos ọ bụ ofu ndị otu a spanda nọ na fancha niile konukọ ebe niile a na-ele parts ma ndị ladikpọ akpa anya akpasi anya enwee special market ebe fa ga-etinye dia project ịghọtago ebe anyị eje lụọ bụ nọ nke ọba ma etu a fa akpa anya akpa na naanị ya once alafa na ndị ọzọ na ndị akwa nwere ike na ndị dị iche iche ana ndị na-ele moto ana ọnya bụ n'obodo etiela maka ọka o si eti adị eri na-abata anyị Igbo afịa azụba ịma na-abatakọrọ ọnụ onwe ndị challenge a na-efe esi ya ma ọ bụ na ọ ka anata ya ofu onye nsogbu mana ya ka bụ rumor which I doubt na ha ga-emenwu ya maka ndị Igbo yi emegide wee pụlụ nwo ndị Igbo aka ike ga-adị involve aka ike ezigbote aka ike ga-adị involve yotago oge a na Kano na emove iwọchi fudat no ọ gwara no command and control ya ka o ji wee luwo height olu ị ga-eji aka ike force onye Igbo ewe ga-ege ntị na ọ bụ no nke mgba na si mebi ofu si mebi ofu si no go fit do am so ọ bụ na ndị Igbo na plan ọ dị ife eziokwu ọ bụ na ndị Igbo na plan ya ife ma mma ka ọ bụrụ nchọ plan eziokwu na ewelu n'ọkụ a welu the spirit na-eme ya na-afị anya ife a na-emekwa na enwe seaport difference dịkwa na ịgbalụ ngwa afịa kpọsịa Lagos na ibunata ya bụkwa ebe 1 million naira ego transport trailer a ga-ebunatara gị detain na Igbo ọkwa sisi ya bụ ife gara ala ọnụ so trailer niile na-abata n'Igbo amago na ndị amount checkpoint n'ilo ọ dị mma fa amount ma gị na-ana iyetago na ife ga-emekwa ga-eme onye jezi n'afịa ọfụ na ndị ada azụzikwa nke a dị ozi fa ga na-abịazi na-azụrụ ya na be anyị degodeko ife eji achọ ka ọ bụrụ gọọmenti mere ya na gọọmenti bụ ihe nwee dị capacity esi oke si anyị nwere ụzọ n'ala Igbo hapụkwa anyị nwere ụzọ oge onye ọbụla batalụ kịta ụzọ ahụ dị bizi afụ dị need idozi nke mebiri emebi iyetego ụzọ dị ya onye chọrọ ịna abụrụ ụzọ ga-eme ya na ọmaana ịnata iwela wee greda na grade ya Lagos ahụ ụzọ ma itu esi ebu ngwa ahịa before dị mma ụzọ adịrọ ọnụ mma ụzọ ahụ si ma itu jebe Tinkan ọ dụbụrụ mma ada aga ya aga mba from Lagos to East dị mma the only place nwee girigirigiri bụ n'Ogun State isi na Lagos move ịma ada galop jeruo Chagamu ilukwere na Chagamu ebe a esi akọt anaba East bidozi ebe a ka apachịla ụzọ apachị gidi ya ịgafetakwara na Ijebu Ode gbasukwuo small ụzọ adị mma iyebe ọkụ ịnwa ruo Ondo steeti
ị ga na-alarụ ụla na stearin esogo m nyaa ị ga na-alarụ ụla na stearin na ụbọchị si Lagos anọ m 3 o'clock mgbede maka my bearing asụ bearing gbalịrị agbalị ị na-anyasi moto eme gịrịgịrịgịrị so abịa ebe a dozichalụ m ya 3 o'clock mgbede ka m si na toll gate Ondo steeti wee kebụlọ by 6 o'clock anọ m Asaba adịm agbakọ oke speed ife mgbakwadịkwa ka 100 mgba 100 mgba 120 mgba 90 otu a nnọkọta dị nka na efezi efe wetu ọkpa bịadị ụzọ dị mma hope ụzọ dị mma maka ya bụ ụzọ dị mma nke a bụ ụzọ dị mma so ụzọ dị eyisi na-ebunata kọntena ụzọ dị anọghị oge eru agbaba ya na pọt ma ife dị ona fachi na ọ dị mma fa na ma ọ bụkwa na fa chọrọ fa nọlụ dị onwe ya na-ayọ fa ayọ ụlọ niile fa na ụdị a iti ya rentin after ụfọdụ n'ime fe emekichago dị money ha etiri di ya ego ole ka o jiri ụdị ụlọ ụfọdụ emekisigo ego fa ọ bụrụ ife nna abakwa ana bagbo eziokwu datin 120 na-agbasa efe ya amadị na agba 120 ha pụtara ebe a moto mefe lo breki ụbọchị izi mmere experience since nyama moto na-akụọ dịtị na-akụọ na flọ ebe nna ada gidigidigidi Ogun steeti gidigidigidi gbaa breki nna onwe ya mgbachata ibe izi gba ibe m kwuru n'obi mbụ ọkwa breki ka ife afelu na-asị otu a ka nsi wee je n'anya moto nọ n'iru nọkwa na high speed sef maka mụ na nwoke a na-ayị ala onye aga ibie na wee welụ nnọọ ya sepụ ọkpa m agbago na mgbe mmeji ya agba mfe dịka 10 minutes na moto a na ọ ya eji na ọ ya akwụsịcha na-asị igbu enwekwara moto nọ m n'iru site ka nna anya kwa nna agbakwa dị breki small ka mgba ma ya kach amanna ka nna eme hydraulic na wufusi megidezie chukwu meelụ m nnọọ nlute ofu ebe paakị ya chukwu wee ka o si azọ Ogun steeti a dịrọ mma gidigidi dị ebe a sisi ebe a bifere adịrọ mma ma ebe ndị ọzọ dị mma so ọ bụ na ndị Igbo chọrọ ịna fana not the good nwere ọmọchị dị ya because na ndị na-anọ na be anyị no dey regret am ndị nọ na be anyị na-emebekwa no if you are not there feel na o nwere if you are not there ọ dịghị ka ọ na-adị mana ịnwa anwa lue na be anyị kịta iwe jegodu n'ofu joint ebe a na-eri ihe gị nwanyị na-ajụ onwe gị bịa ọ Naijiria eche na ego adị ọdị n'obodo a yotago Obiora Ugwumba say I'm from Asia. I traveled last week to see my sick father, and to my greatest surprise I slept in the bush because unknown government were tormenting our community and they burnt my uncle's house and what? Burned my uncle's house and his car, but thank God that he managed to escape because he was in the bathroom when they came. So he ran away with a towel on his way. So I can't advise anybody to come back home. Oh, yeah, okay. If you could, I am alone. That place bụ a danger zone. Oge Governor Soludo banyere ọ makele ehi ala as red zone. Oge nwe ike chụrụ ndị a chụọ ha na port chụta ha n'Imo ụzọ dị mma achụọ ha gbabata Anambra yotago ha nọrụzie na Anambra ana ebe ha nọ na Anambra niile ha masịkwa ebe ha nọsi one by one mana ọ na-ewute m na ihe ala be anyị na ndị ajọs buru ụchụ ha bata na be anyị wee dalụ be anyị na-emebi na-echu anya afa many people lose their properties. Many people lose their loved ones. Many people lose their valuables. Businesses are short to go down. With the community, I just love them, mother. He was someone after dia. They can do Marusi no be fan of piano colam. You know, so you can do a similar anatana. The danger is saying about a buy about the ebata. It's stand the risk of getting kidnapped. And abroad them kidnap ka na-ekwu ndị kidnap kwụọ ụgwọ ha wepụta o nwere ndị kidnap fa nwụọ dị a so people kidnap ịmụrụ na fa nwere ọya dị aṅa ụfọdụ dị asthmatic ọgwụ ha na-eku o nwere ka o si dị na shock ọgwụ ha nọrọ nso ọ ga-anwụ dị a ọ ga-anwụ ebe a onweghị ị ga-emenwu ya ọnya ka o ji wee dị njọ
so ọbụla na-ekulugu kwụọ ụgwọ pụta. Some people dị ready to pay ma ha dị ndụ, mana onwe onye a ga-ekulu ọnwụọ dị ya, which I know some people nwụchalụ oge ekulu fa. So isi mmadụ na taba, I will tell you no. Mana whereby na-adị na igwe decide ya ka eje, ndị a je, they can provide their own security. How many people nọ na Lagos a na-azụ ụdị agha ha ncha nata na fa ga-ataliwo with governor na ife bụ mkpa fakịta abụrụ na onye nata na fa batago nọọsụ nyefa security. Ọ bụzia na gọvanọ ga-enyefa the chance fa wee provide ya their own security ga na enekodova anya dia, which a na-eme ya eme. Egbe security companies yotago. Ọ bụghị ihe discourage mmadụ ọga. I can't tell you to go home. If you want to go, you go. Yotago. Ichi na onwe ejighị aka onwe tụrụ ya ebe ebi na-eme business na onwe sigo je. Ọ bụ na ịma na ba anya dịrọ mma, ba anya dịrọ mma. Ọ bụ na nna gị dị involved na kidnapping business, jegwe ya na ọrụ ya akụọ na they no go come. M ga-agba ha no come na ba anya dịrọ mma na ọ dịrọ mma. Mgbe ndị obodo unu provide ya security, ndị niile bụ ndị vigilante bụ unu enye ha wee ha dị active na-alụ ọrụ, ịma na ba anya adịgo safe. Kịta ba anya adịrọ safe. Mmadụ na-enatara ụlọ Christmas, mmadụ na-enatara ụlọ yotago ihe na nwanne. Ọ bụ ya abụ ihe mmadụ eje na-aghọrị onwe ya. Ba ya adịrọ mma. Our place adịrọ secured, ọ dịrọ safe. Gọvanọ na onwe ya kwefuru ka ọ na-eme campaign. Ebe niile gọvanọ jere fụkwa ka o si wee eme campaign ka ịbụ onye ohi so na ndị na-achọ ka ndị mmadụ maa n'ọnya. Ọ gaghị you no go see them. Gọvanọ nọ ebe ọ jere campaign, security awụ ebe niile, burusia egbe kwụrụ. Gọvanọ sef obi eru di ya. Onye buru echi ga-eje kwekwara nsọm ya. Why na-adị ebu mmadụ na Lagos? Ọ bụ ha Nigeria. Why na-adị eburu mmadụ na Lagos? A na-atụ ụdị ụjọ na Lagos. Ị na-anụ ya n'ọda steeti. Ọsụsọ na steeti mụ na gị, Anambra na Imo na Enugu. Ụdị akụkọ ọ dị mma. Ebonyi sef ada akụ ụdị akụkọ na Ebonyi ka dị safe sef. Abịa dị safe ada na Anambra na Imo. Ka ị na-asị ha nata. Olesi ha chọrọ ịdị nọmba kwuo na ha ncha na-abata. Ha bata onwe anything na-eme ha na-efesi ya together. Ma ọ bụrụ na individual fa ọ bụrụ na ụmụnna gị na-alụ kidnapping na-aje gwa na ọrụ ha akụrụ akụ. Isi na-discourage mmadụ. Taa mechie ego ọnụ, who be you? Onye ka a na-discourage? Ọ nwere onye na-ejiri anya wee fie na-eme n'ala Igbo ka ọ maka ebubo onye nke gị. Ọchiọma o mee gị ị ga-ama. Na ndị ohi na-enweghị ha na-emezi. Onye ọbụla nọrọ na etu esi apas information ịgafe ihe ama na ha amago n'enye. What are you saying? Ihe ejenwudi akịta na ọnya 3 days egwu ejugarụ. Onwe ekwesịrị onye ifu ka na-anya oke moto n'ala Igbo. O nwere onye na-anyazi nnukwu moto n'ala Igbo. Moto niile apakịrị apakị. Onye pụba kịta o bugu Corolla, o buru 190, ma ọ jecha ofu SUV ochie buru, ma ọ chọkwara Honda Hala ka anya pụọ ebe ọ nọ. Aka na-ebu siren. Ị ka na afọ ya, many big boys ka efu n'ụlọ ya ọbụla agbago ọsọ wa di ya. Ka ị na-asị ya nata say discouragement. Ebe ka gị nwara akọghịrị nọ? Where are you? Ebe ka ị nọ wee na-ekwugheri ihe a? Je nọ na village gị na shit. Onye ya na ihe ọfụrụ owelu eji gbagbu onye ọcha. Oge a na-akpọ ndị Fulani n'ọnụ, anyị megidego oge ya na ndị na-emego bụ ụmụnne gị. Ọ ndị gị na-asị ofu community agwa ndị a ha bịa na-ene ya. Na dem arụ ọdịnala Igbo, ihe ọjọọ ọdịnala Igbo, a na-egbu mmadụ ka anyị sị na mmadụ abụrọ ihe. A na-egbu ya n'obodo ndị ọzọ. Ndị Igbo obi ọjọọ anyị karịzịrị. Ihe abụ ihe pretense. Ọ bụghị ihe ya bịa n'ihu akwụkwọ idebe ahụ ka ọ bụrụ n'igbo ezigbo mmadụ. Don't discourage somebody. What are you saying? Mechie gị ọnụ. Ihe nọ n'ụlọ. Naanụ buru oke moto nya. Onye bụ afọ a na-akpọ ha non gọọmenti, ndị nke ụmụ Chineke, ndị nke ụmụ Chukwu, ndị nke a na-asasị afọ ị na-anụ ị na-asị onye ndị ka onye ndị bụkwa ndị nke. Mmadụ sị na afịa bụ ụmụ Chineke, nke a sị na afịa bụ ụmụ Chukwu. Gịnị bụ ụmụ Chukwu? Onwe nke bụ ụmụ Ekwensu. Je regista ka agbala abalị.
na Facebook ama na ị na-achọ ebe aba attention ka nsa aga okwu ịghọtago nya ka iji wee bịa bido ịkparị nne gị na nna gị ebe ị bịa na program ihe ekwu okwu ka nwa mmadụ i were mkparị wee bịa ka ọ bụrụ na enye gị attention enyego nga attention anyị n'idi ma mmadụ ihe niile bụ nne gị na nna gị ka ị gwara ya ịghọtago so nwanne ọ bụrụ ile afọ ọjọọ ndị be anyị gwanụ m reason ị ga-eji wee jee kidnap mmadụ onye ahụ nwụrụ ahịa gị buru ya tụrụ ya n'ime ebe a na-agba kemikal na-atụ isi ndị mmadụ ebe ahụ ụfọdụ ka e gburu bekrọsi ọgan ya ịda afịa iji asị mmadụ ya na-adị ya ọga o mebe agha ọ bụ na omego nwanne gị ịghọta ihe a na-agwa gị obi akpọ ndị mmadụ otu a ka God is good ọka ọ nọ ndụ taa ndị planụ ya ọ ndị ilo ọ bụ onye imu na ya onye ụlọ ka egbu onye a gịnị ya dị na mma ọ na-anụta information from you ọjọọ were ya na-alụka gị a na-agwa gị na ala Igbo adịrọ mma ị na-ekwugheri biznes si na-ede na ala Igbo ịma na ọ na-akrọmbụl ịbata Asaba kịta anyị na-ajụ ke ndị na-eri ego a ihe niile abụ ndị si across the Niger ụmụazị be anyị onye nata o nwere ike ọ bụ n'obi na nkwere n'ọrụ ụlọ na nkwere ọ bụ na ịlụ ụlọ na 33 odoghị anyị na ịma anọ nwụzi ebe a kịta ime anọ nwụzi ebe a onwe ihe na-eme di ya onwere ihe na-eme di ya so ị ga-ala ka iji ebe ihe na-eme ịgafeta Asaba dị next thing chọọ ka ị gbala anyị na Asaba ịrụkwazi ụlọ di anyị pụọ ebe na ibirizi ebe a mgbe anyị gafetara Asaba ikonomi Asaba na-egro ịghọtago ikonomi Asaba na-egro ebe ihe ego building materials na Asaba dị a ife niile bụ na Asaba ebe a ego gị bụ na Asaba ka ị na-erizi ya dị akpọ na ikonomi a na-egro nke anya na-eti onwe self anyị nwee ide egro anya na-ada ege anyị na-eme kịta ebi ozi Ọnịcha onwere ege anyị na-eme bi Ọnịcha na agaghịzi emegharịsigo osi Asaba ọbịa afịa n'ụtụtụ ọzụsị afịa na mgbede ọkrọsụkwa mmiri ọkrọsụ briji ọ na-ala onwe ya so ndị be anyị emebisigo be anyị ana ya ma dị na anyị ya na be anyị adịrọ mma ọ nwanne gị ya elego nara ego gị nwanne gị ya egbu gị na be anyị nwanne gị ya planụ ndị ga-abịa iburu gị emezina nkwugheri ma anyị na-ekwu okwu gị nwa nwere ike ịnọghọ Naijiria ma ijebeghị Naijiria in a long time ị na-asị bunata nke gị agbajiri ya aka buna nke gị buru nke gị bụ na ị nọrọ di ya ịgbarịa ya n'ọkụ ka ịfụ ka isi emebe ị nweghị ike ịnọkọta kịta sị ka ị kpọọ frens gị ka esi ife dịka Ọnịcha Asaba kịta ka eje Owere jee rie ego ihe emenwuni ya n'ọkwado ụzọ a ka ị ga-agba anyị mana ịgacha nke ndị amị the next thing na-enwere ike efu ndị dọbara ofu ihe niile gbaa breki ekuru di ya and that axis a na-agwa gị na axis a dị very hot nke gabara n'ọkpa nta ihe aganwu ya n'abalị ekuru gị n'ụzọ gịnị ka ihe eme isi ụmụ nze ka ọ gịnị kịta na-eje ife dịka uturu ịma ebe a kachu juru ihe aganwu ya n'abalị ị ga-aganwu di ya n'abalị you no go fit na be anyị bụzi danger. I could remember ụbọchị nje na Abia steeti even ji wee rute Ọkịja bụ after 2 nkeji ofu mụ apịawara ọkụ n'ụzọ na-agba n'ime ụzọ ahịa mana mmadụ anọghị ya moto breki ede a na ya arahụ di ya o wee ebe anyị pụtakwara fụkwa ka ndị eke nọ ebe a na-atọ ndị mmadụ n'abalị a na-atọ ndị mmadụ na-asị onendede ya ruo di ya ọ bụ ụlọ joint security ma ndị otu ya ruo ebe a gbanyesi alụghị ọkụ niile wee n'anya fụ na isi njem masị m gaba ya asachi ada ya gaferekwa so ogologo ebe a niile bụ ọfịa mmadụ ebiri ya ihe aganwuzi ya kịta you no go fit na ị ga-egbu nwoke moto na wee gaa ọkụ anyị na-etinye na moto ọkụ a na-ebe onwe ya na police light ebe ị ga-anyanwuzi ya bụ na Asaba ihe ma anyanwu ya na Anambra steeti egwu ahịa ekwekwudugu egwu ahịa ekwezighị ihe emenwe enwe ihe na-emezi n'ala Igbo biznes ada agazi ịchọ ka ime biznes asịghị na taa sit at home echi asịghị gị mee nke mmadụ ihe niile a na-egbu biznes ndị niile esi Bini ndị niile esi Auchi Uromi Benue steeti na ụmụ steeti niile a na-abịa ahịa na Ọnịcha akasi ụka mbọsị ụka early morning Monday moto na-emove 4 5
bịa Ọnịcha ha bịa zụọ ngwa ahịa Monday mgbede akebụl ha na Tuesday abịa zụba kịta Monday ada azụzi so they won't come ha ncha niile chanel ọ na somewhere else ụfọdụ jebezi Lagos nweta kọstọma na-emere ha wee bil ego kwesịrị bata ha n'Igbo ada abatazi ana bịa ka a na-ekwu ebe na-akọgheri ọ ka ọ bụrụ gị ka anyị wee lọv Igbo ana Igbo bụ aha anyị bụ mmadụ bụ ana Igbo mgbe e gbuoro mmadụ 10 na ana Igbo na-anwụ anwụ if you don't understand desi mmadụ ya nata achị na anya akpa anya akpa otu esi wee kwuo onye maka fancha niile move from Idumota wee naba di at the same time ahịa dị n'Ogidi kịta akparị akpa alụọ dị ahịa ruo ụbọchị a ga-emove that day emove a na-enwe task force ga-emeke sure that onye ọbụla pụrụ ana na-eke otu onwe afịa a na-alụ onwe ego one ị ga-akọmit alụ onye ịbata iwee shọpụ gị eke enwe ọdụ onye ọbụla ewelu nke ya ịghọtago ndị weta nnukwu ego anọ na front line ndị ego faba ebe anọ na middle otu a ka esi wee eme ya n'afịa niile ama na-emuvugo immediately isi Asaba cross River Niger bata Ọnịcha n'aka ndị gị ebe a by the foot of that bridge enwere afịa dị ebe a ka ndị na-azụ abada nọ formerly fawa bụ ndị nọ na Williams na Northage fawa move oje di a ma ndị nọ na head bridge kwe before side nke ni ọcha niile shift odi a I move ya once ndị we ka move once ndị ọzọ maga na eze nwe ekwe na ndị otu ya move once a na-apụ onye together eru ebe a efu na ya abụ force enwe task force nwe everything a constituted body ha enwe iwu na-achị ha oge akụ ya akpọ gọvanọ abịa mepee n'ụlọ dị afịa gọvanọ mepee na agwa ya nchọrọ enye unu sekuriti enweta sekuriti oge ahụ ịmago na ebe a afịa dị kịta na ndị a ga-adominate kwa egobekwa na ebe a lụbakwa ụlọ ebe a ebe edevelopbekwa onye abụkwa na dị eri edebe ije ogidi edevelopgo ije nkwele edevelopgo ife fọzi na nkwele kịta bụ gọọmenti itinye iru ebe a tee kolota dia efosi ụdị ụlọ dị na nkwele kịta ifugodi ụdị ụlọ alụsị na nkwele ezu n'aka ị na-ekogodu nkwele 1995 97 98 2000 aga na side St. Williams a ịma ụzọ ọnị mgba kịta isi ogidi afịa sị ka ịbanyezia tinye filling station a ka ịba nkwele nna ịbanyegodu ị na-afụsi ụdị ụlọ adọbasị dị anọ metro tiles modern buildings ụmụazị ji ego na-adọbacha mana aka gọọmenti ka fọ mana ihe na-abụ boys bịara ebe a ọ bụrụ na ebute afịa ebe a kịta ndị anụnwa ama eme odefa onye ọbụla ga-anọkwa na main market nọrọkwa ofu ebe ahụ anọ mana nke a gafeta ebe a onye arụọ ome onye a n'obi ka ọ rụọ onye nke a sịkwa ka ya rụọ kama ihe ebe na-arụchata gị na-atụ ihe ebe a one year one block a na-eme ya ọ na-agbago because ya so ihe mere ndị jiri obodo oyibo affect onwe ndị ji obodo oyibo ịnọgide obodo oyibo nọ ruo 8 years 9 10 wee nabe o nwere picture ga-apụghị n'anya o nwere ụdị hustle ga-apụghị n'arụ o nwere ife ikwesịrị ime ịma na-emezi ọ pụgogo n'anya ma ọ bụrụ na ị ya on the ground ịfụkwa ka onye a na-emekwa iso na-eme ahịa na-emekọrọ ihe mara ebe a na-ede relax the fraud thing just like Joburg ebe a dị na ihe juru ebe a tawa alụsigo onwe ebe a na-emix zi simenti akpụ blọkụ ọzọ ya bụ efu ya ka o motivate ego mba so plan ga-adị eje that side at all oge plan ga-ejebezi abụ ụmụ mgbe ihe ebe motebezi onwe full responsibility ọ bịa na mgbe ahụ ego ya yazi ahụ iwere ego ya je gbasi oringo ọkụ esi wee dị na be anyị so onye nọ ebe a mụnwa ka si esi wee gbagote gwa gị ihe m mere experience gwa gị na be anyị adọrọ mma ndị egburegbu onwe nke ifuru nwere justice onwe nke nụrụ na-ejidere ọ confess ya nọ ya so bifo na-asị mmadụ jee di ya iburu ụzọ jee ọ dị ka ndị a na-asị oge anọ mmadụ ga-akwụ the price you think freedom is free you have to take bịa nụnụ ka eso sacrifice isi gị ịjụ ọ ya ka ndị weta ihe ndị ụka na ndị ụka ha so na ndị mebiri be anyị ba iweta tichin na-enwere isi n'ọdụ o mere nwoke amazi na ya bụ nwoke ife nwoke ya stand nwoke ahịa stand nke ị ga-eji aka setụlụ ịchọba chukwu na ọ ya ga-eji aka ya mee nke ị ga-egbu ichere ka chukwu bịa gbuo olu gị ya mana ịmakwa na last na onye a deserve nwụ anwụ maka na ụgwọ ọlụ onye mmehie bụ ọnwụ ọnaghị Igbo ka m bịa ka ndị ude n'ọnụ ma na nna metazi ọnụ
If I'm born again now. I'm born again now. If we ever had another, had that better get chance to kitchen, I know die. All my enemies will die. All my enemies will die. And I say, you no space for Chagari. When you give Boya, no God. God gave me. So I can't get home with Tobra. Mba. You need that way and you. Onye ga-akpọ gwi okwu ime eme pastor nọ na n'ụka na-ezi ihe ọzọ na-eme ihe ọzọ asị okenye bụ ikwesị ikpo okenye na-atọ ịnọ ana ọnọdụ kpọọ ya meeting ya bịa dọnana na-ebu pastor emeta na ya agwago na ihe anyị bụ okenye ji agwago bụ na ọfụrụ ekwu na-egbu okenye ma ekwuo ma anụrọ na-egbu nwata gee ntị ebe unu bidoro ịkpọ ụmụazị unu mụrụ amụ nna anyị dadi efu nwa mụrụ amụ ịkpọ ya dadi o wee na ebe ama na-eje eluigwe n'afịa a na-ayọ Solomon Chidi na ọmanyu na-emebisi ndị manyu na-emebi Igboland hey alele East African Trade Fair Center is coming soon. Ọmagbu onwe ya yetege ọma mmanụ alụ ọnya kwa m gọvanọ ndị Ebonyi na ofu mọọlụ gbagote ndị a niile team o together biri gọọmenti ego pịa mọọlụ bụ na ịpụta na mọọlụ ihe ọbụla ịchọ ga-adị dị ya ebe abụ ebe a na-abịa ebukọrọ m gris na ebe niile wuo ebe niile ndị a na-azụ ndị moto spare parts mgbuka ga-anọ iche ije Asaba kịta efu ebe mmadụ jiri eje efu a na onye anọ ruo ọnya ndị parts ka arụrụ ya ị na-anata bifo iruo Meriam Babangida Junction ị na-anya n'aka nnefu ya etu a ka esi arụ ya ị na-anya na ndị akara ịbịago since bịa mee detain they no go come farmer abịa na na-aka anyị Lagos ị na-ene anya ịdachi ya m Lagos I no go take onwe ihe mmeji ya mee apart from na business madro dị a like rom dị obodo eto ndị a mana no like am again na no like am Chinefu mmadụ a na-agbago ode mkpọtụ dị na Lagos mma ya nwu ya mmemme ya mkpọtụ dị ego dịkwa ya ahụ ọkwa ya bụ America Nigeria nwe Lagos bụ America Nigeria nwe ego dị ya mana mmemme nwu ya enwe ndị ga-adachi ya East fasịghị mba na onwe ya ji East eme ka ha taba afọ ya Lagos mana onwe ndị ga-enye Lagos fasịghị o ji eme nnede kerife o ji eme maka mụ ọ na-atọ m ụtọ nwere ọdịve na-atọ m ụtọ dị ya mba efe mee ya ka e nwee 5 million shops ọ dị mma maka ihe ndị Igbo na-echere ebe anyị akpọba ngwa ahịa ha na plan ya ha malụkwa na ahịa na plan ebe ya enwe parking space parking lot na ọ dị mkpa na ya dị etu anyị si eche echiche anyị na-eche echiche tu na backward ha na-echekwa 5 million ha edebe space for ya many things dị important na mall ga-adị ya Jackie esi eme market kịta na-achị onwe gị ọchị na-asị ọya abụdo me market ya na-ekwo ekwo ọ dịka ebe ụmụ anụmanụ na-anọ maka chi mkpọtụ ị ga na-anụ dị ya ị na-aga ofu onye sochie gị azụ ịma ma ọ bụ ịma aka na akọ emere ihe ọzọ ya ọkwapụghị n'ụzọ ụfọdụ ga-egbubaro esu ugubaro masị onye ejikwa n'oge na-agba o ruo suo gị ya n'ahụ ka ọ na-aga ị na onye suru gị ya ka ije ọgụ ahụ ya niile bụ hit onwe ebe ị ga-emetụ nwe ya aka n'ahụ ime ikuru hit ahụ kpachara ya mere ya ị na-emekwa efe osio na-ama ehi ịma aka ka eji eficha hit baa o ji ha nke onye nọ na họzụ ububaro ma ọ trọk osio na ome ụmụmama ego na-asị gị si ebe a pụọ ochie ego nye anyị hit ahụ ya wee na-esi nwere ike ọgwụ basị nsị nya ihe bịanụ na main market na ebe ka ị afụkwa na ebe enyụrụ mamịrị ọfọzie eche enyu mamịrị na main market enwe ebe a na-anyụ mamịrị olesi ya bịa kafe ebe na-azụ ebe a na-egbu anụ ma ikekwe wago niile iruba saịdị ahụ nya ijebezi na ikpere mmiri wee kafụ ebe a dọbara ebe enweghị ya abanye wee jee nyụọ mamịrị ma ọ bụ na ndị mpụta ọ dịrọ mkpọtụ akarịa POS hia POS withdraw POS etinye ha as big as ọ dị
enwe ha ebe ya bụta food truck ndị fire service no standby in case ọkụ gbaba ụdị ya adịrọ onwe ebe ya afụ ambulance asị na onwe gakọta n'ime ahịa ada ka e buru ya kịta nye ya treatment ụdị ha adịrọ ịgakọta efu security mount ụnụ ịma na security anọ n'ala ya na-enegodo la enwe ụdị ha ọsọ ndị nọ na White House na-ebu itali achọ nne ha na nna ha ya pịa onwe ha ọzọ apastara sisi ya nye ịpụta the place na-asị ihe ọ that main market dị ya o main market ya dị ya mba ihe emenwuzi ya ihe ebu moto bịa from Ọchanja ka ị ga-anọ bebe akwa na-ajụ onwe ka ihe iji wee batagodo ụzọ a ịbịa main market goslo ya kpochidogu moto gu sef ndị keke ya enye aka kpochasị alụghị ya nkeke Ọnịcha dị very stubborn moto ya tegodo yelo ha etinyelụghị penti ha na-ahụ moto gbalụghị ya yelo nwobere space ga ịma na keke ya adịrọ mma ihe na ya na-aga ama 18 etu esi eme onwe ya fịa otu iru ya dị ya otu izi enyi arọbichi ọ debezi iru ya side na ọchọ adịghị neghe anya ị ga-adị first okwu stand ha ncha na-aga etu a ka ị ga-esi kwụrụ sta ejụnụ isi ka akwa anya iburu yelo na ahụ moto gị akpụcha alụghị ya etu a ka ị ga-esi tagide afụfụ bata Mall Street iluzie na Mall Street by Vein Road a best thing ị ga-emere onwe gị bụ sikwa aka nni gbakwa Vein Road a kịta akụpụrụ Mall Street gbaa Vein Road itizi isi ị na-agazi na-ene anya ka ị ma ma nwe ebe ị ga-afụ space ka ị paakị ebe a iweluzie ọkpa gaba ọ bụrụ Old Market Road ka isi ọka mmanụ paakịrị n'ụdị iruo Christ Church ya apụta Exibited, your question is why our people cannot come back home. What is Lagos? Lagos bụ former capital of Nigeria, center of excellence. Ebe ihe niile na-eme benna ya ọ bụghị home ebe a na-ekidnap mmadụ ndị be anyị kwụsịghị ihe ọjọọ anyị ma ekwe ka ndị mmadụ nata ihe ọjọọ dị na be anyị too much. Onye ọbụla kpọba village ya inwe encouragement ị ga-enye ndị security obodo na-enye ha ka ataiti ya be anyị ọfụma so that na onye ọzọ fụ na be anyị adịgo safe ọbata nkịta be anyị adịrọ safe mụrụ na be onye na-elofuo ofu ọ na-afụbu oge ọ dị onye nakwara na-echefu ofu ya nna ndị Igbo count loss since 2021 or 2020 ihe agbalịsiri na be anyị ndị eburu ebu ife destroy ndị amụrụ ọkụ gba ngwa ahịa emebiri emebi cheki ya ya nọkwa anyị na-afụsị ya n'iru akwụkwọ a na-egbu mmadụ na-ekidnap ndị ekidnap ya anụsị ya a na-ebu mmadụ steeti ha jere n'ime ọhịa jee wuchaa kampụ nọrọsịa dị ya na-ekuru ndị mmadụ one by one na-ekuru ndị mmadụ a na-akwụ ha ụgwọ enwe onye Igbo na-anata na ndị akwado na ya na grup ma ọ bụrụ na ofu ya nọkọta ya buru kọmpanị anata buru nata ka efu ihe ọkụ na-eme ntị oke dala na-agba onye ọbụla wepụ aka cheki ya na enu kịta etu anyị si nọlụ n'ụwa kịta generation a nọ kịta in fact ka nsị na since 2010 ruo kịta enwere more opportunity ịkpata ego karịa ka ọ dị before. ịkpata ego dịzi izi kịta karịa before kwa kịta ka mmadụ ga-abịa wepụta rapa tuo mechaa first rapa dọkala ọzọ mee oge nke anyị nna anyị makwa ihe emegide ka sikere 1991 92 93 94 ọ ga-emekwa ebe ka a na-etu ego onye kpatara na efusi mmadụ ntị ka John ebe ọkụzụ eze ego ha a na-agbasosi ha n'azụ nna agha etu ha si agha ego ifuru ụzọ onye ifuru ụzọ how many guys dey 25 years by 91 92 ị na-afụ kịta adịghị ka ndị kpatara ego many of them tiri ịkpata ego during those days o siri ike onye nwaanyị sị gị na ọ na-agba ahịa na ọ na-eje Ọnịcha na ọ na-esi Lagos eje Ọnịcha inekwu ihe ọ na-azụ abata efu na ọhịa ka a na-agba ahịa ka a na-agba ego fu onye ga-anọ na ba rie na ọ jebere ahịa ọ gbara night bịa Ọnịcha ọ zụba ahịa azụcha nwa obere akpa nwaanyị ekechi oyi ebu wee nata ya bụ na ọ jere ahịa design ọnwa agwụ na colors agwụ na ojekwa ka onye kechitekwa
agbapụkwa mgbe ụfọdụ ejebe atụsị ọnya ahịa onye anakọta ewekọta onye bata onye ọbụla bịa tụkesịkwa nke ya ọ na ọkwala onwe ya chebirikwe next week ihe azụtakwara this week otu a ka esi eme ya ọ ya bụkwa naanị mana kịta opportunity ịkpata ego dị many siri ịntanetị gbara ego ndị kịta ịkpata ego dị very easy so ihe dị to better now karịa ka ọ dị mbụ anyị enweghị any reason anyị ga-eji wee na-ebe oke akwa na because na o nwere ka Chukwu na-esi emepelụ mba ụzọ ịghọtago ihe bụ ebe mkpa anyị n'ala Igbo kịta ka ihe dị mma bụ imeki sure ma ọ gwaba gọọmenti the need ihe anyị ji wee need security no security bụ number 1 ha bugodo ọkụ n'ụzọ nwee security obi ruo gị ana iwe plan onweghị ọfụma ma obi erughị ana ya plan nwu anụ kịta na-adị emezi odefe anọ odefe adị ozi anyị ekwugbo okwu ọkụ trying to get NIN ị bịara mee market gị bịa ka emelụ NIN a ga-emere gị transfer ị chọrọ ịkwụnye akwụnyere a ga-eme ebe a gị bịa POS ihe ọkwa na-ekwu ebe a onye ọzọ mount speaker ebe a n'ogbe ahụ niile ihe aka ga na-anụ ntị a na-asụ wuruwuru ọ na-abụ nje di ya ndị nwere na-aghọta ihe na-akwụgharịrị na-aga na-ege ntị a na-ekwu ị na-agasi dị agosip ihe niile generators agha everywhere mkpọtụ main market mba afịa dị mma mpịarị anyị weta ezigbo plan ọ bụrụ na ọ n'elu ka moto ga na-apak ewepụta one side mee ya parking ọ bụgodu 12 story building gbatị anya ogologo ya ịbịa ịgbago na park ya ebe ịgbago ya na-eji esevu anyị enwe parking moto ọbụla abịara ahịa ọgbago enu ebe ịgbago enu park ya dị a ndị gosi ya eloduo iburukwe ịwa afọ ụzọ esi aga onwezie containers ba bida road si bida na-agbagote ọ ya bụ na ụzọ akpọchiela ndị be anyị ama how to plan ka ebe ị na-azụ ahịa onwe moto ga-ebu ya bibu ngwa ahịa etu a ka esi mba enebasi etu ahụ ụzọ ahụ dị ụzọ ahụ ya ganwu mana need discipline ị mara ebe ị ga-atọn na ebe ịma na-atọn nwee ebe bụ na iruo na ịma agba breki ị na-aga ana nwee ndị ga-edebesi n'ụzọ ahụ ifu na go slow ga-ana onwe ezi any reason ị ga-eji wepụta gbaa breki n'etiti ụzọ keke nọkata tọn ebe a ka ọsọ havok o nwee ndị ga-anọ di ya ịchọ ka obodo dị mma enwee disiplin otu a dị na-enwe disiplin ịbụ na ọ dị n'ihe niile grupu ọ bụla ị nọ na ya enweghị disiplin dị ahụ they go so ihe niile gara aga na be anyị ọ ya na-eme ka chana ọ ga-ama ma Peter Obi ọ ga-abanye di ya ka ama ma ga-enwetụgodu disiplin ebit na Chukwu Soludo bụ educationist ma economist anyị che na ọbịa kịta na a ga-enwegodu if not for anything enwegodu ife a na-akpọ discipline n'obodo I have for such things nothing ọ dị active na ọbịa mee campaign I have ya okwu security na amazi ebe okwu debele ya mana ọ na-afụ ihe na-eme n'ihe ala ahụ o mee gịnị fụ ihe na-eme n'uli o mee gịnị uli abụrụgo uli bụzi n'ogo eria ndị uli agbachitesi ya nkịtị na-ajụ ya ọkwa be ọbụzgo ebe imoni ọkwa onye uli na ka be nna ya dị na ebe o sipụta ka ọ dị ihe ejenwu di ya na uli bụ hot zone you no go fit go there enwe aka ya agbanwu mbọ be nna ya budata onye na-ebu buru na karigo ije emepe afụghị na ebe ahụ igogoduru ya na sef ị na-akwado ka iburu katapila ka ịbịa kpocha ndị nke abịa na ọha bụ ndị nke ụmụ ọma ndị anachaghị ego ndị nke eburu bịa etu a ka ma yut kwuru wut otu a ka esi megide frustrate gide gị ịnọkọta fensị gbara agba ofu ndị esi ebe a si bịa kutusie di fensị ụlọ ị na-arụ arụ mmadụ abịa kutusie ụlọ ka obi onye na-akpụtabe blọkụ bifọ ọka obi bịa pịatusie ụlọ ị rụrụ arụ anya afụgodi ya many places na adala ụlọ ị rụrụ arụ pịa anya jaja pịatusie ụlọ ibidokwa n'isi agbaghị na ihe setụrụ ndị a na ọha nwa bụ nka ya echitakwa bife ịgba fensị na anị a
How no go how many plots ego? How many acres ego? You get you a company. You two are see buying a trouble. One trouble to another. You know, Katazi and I go okay, boss on a nigga boss. Many people be a boss. Put a hammer and as it again. Many people will invest in a buy investment just nah. And they tell you the place I draw safe, draw secured. All your government at this time. Agwaba government, this is what we need. About Ndi Uka with the state governors. Obona we joint. And we will Bakasi before. What are you saying? And we're Bakasi. Okay, when I send in on him more, salute I say, no money, no Yobana, no more apata. No way in any more here, Kenya Golo. Ebia Kenya Golo, or they wish I don't all of it. I and I for we all rifle. I said that you when the teachers, 5,000 teachers, or if I keep all on you, we on him off. Okay, I say in my mother's place at Uli, they went there and burnt 3 houses. 3. Can I got out the area now? Mako will keep your side eye, my head and side eye. Ihiala. Within that Ihiala. All the hot now. All the very hot. Give one go there, you draw safe. Imam one day on operation. He got a table with the cargo. They can get my arrest. Or job on Afra. Anything is possible. That's why you need to stay clear. Stay clear for now. So I say again at now, ya frog nanya. Also, I want to sin so kita bunata. Nya jail one kien. All up Tazana si bunata, or we are example. Nia bunata nkie, na production yana gaga, nia nebeba ofuma, na ngedia. Ayafun. Go ahead run a kago. Uli. Ihiala. Asia. Iseke. Osumo. Lilu. Jelue na nyabo eko otutu. Axis ni na. That axis. Ada agia gogologo eba niile. Imo ya ka na buchalu n'imi aja nrosi adia. Say na na me unknown government. Na usi eba. Ebuta kwa mana na asị na ndị a na-echekwa na ha na-eche obodo anyị. Gị onye ka ị na-eche? Gịnị ka ị debere ebe anyị na-eche? Ị na-eche. Ke company dị ebe anyị na-eche nche. Kedu ihe ị na-eche? Ka ndị abịa hapụ ebe nara gị ana. Ị makwa ebe ndị a ga-esi wee gagide nnọọ wee bata nwa uli a. Ị makwa ihe eji wee mee uli airport Amaọka. Mgbe eji wee mee ịma na na-ekwu na ọ dị na Amaọka. Mgbe ife amaba uli Amaọka. Uli Amaọka. Ọ ife a na-akpọ ya before. Amakwana uli dị iche mana fa abụọ uli Amaọka otu a ka o si wee dị. Enwere fasi ofu ndị. Ebe ka esi abịa Igbo nọ saịdị a, Anambra nọ saịdị ha nọ ọfụma n'ebe a. Ebe ka onye Fulani a ga-esi wee jegide nnọọ wee bịa kpara ana na n'uli. Gbakene m ebe enemisi a ndị Fulani a ha si mee na ga-esi wee chiri efi wee gaa njikọ ọka gogide niile a nnọọ wee bata n'uli. Ọga nwaanyị na-eche nwaanyị dịka na ị na-echekwaba ana gị ohi ka ị na-ezu nwaanyị dịka nche nwaanyị na-eche pụta ndị a na-egbu mmadụ bịa gbuo ka ife ha bịa gbukene ka ife na nke egbuziri sinsi a bụ na unu gburu ka njọ unu egbuo na-egbu na unu awụfuo n'ọbara too much na-ekote ndị amị bịa ndị mmadụ agba ọsọ agba isi ebe mmadụ ọkụ ihe ikotere si na ị na-eche onye ka ị na-eche onye nyere gị ọrụ a ebe onye agwụ kịta a friend of mine paid 12 million to this fool, someone that went home to marry. Is it a crime to go marry for Anambra State? One of my brothers Anambra, I go to Animo, Animo Nine. No one get it safe. Shame to the governors. They couldn't provide security. But no one governor couldn't deal with the situation. They couldn't. No, they will see so much by. No, they will see so much. They don't kill you. They will go. And they will see so much by. They will see so much by. In anya food over the hot, you wep up. Oh, guy, Chetram, wep up. I don't know what.
Don't discourage them. Don't discourage them. Don't discourage them. Taa ịdọ ndụ. Onye asị ya, onye agbara n'oge na nkwụcha abụrụ ụjọ. Esi aja ya na ihe na-eme na agbagbusiri ụfọdụ n'ime ha. Tenko be contribute to the family na onwebekwa ihe mere to them. Abịa gbuolu uwe so ka ị gee ntị. Kụọ aka ka ị gee ntị ịjụ. Na ị na-eme ihe adịman Facebook. Ihe ndị Igbo ihe jupụtara na Igbo kịta bụ cowards. Facebook warriors. Yoruba bịa anyị na-agba ọsọ ka ị na-agbasi ndị gba na ime ahụ a ka m gwa gị ha ji mara ndị Yoruba ebe a na-achị gwa kịta isi na-asị eju any old boy biri Lagos enwe any old boy biri Lagos na ebe a kịta na ọ sị na ihe na-ekwu bụ asị ma na mechie ya na-ekwu mmekwuzi ya onye Yoruba ga-esi Ọnịcha bagide Mba ruo Ọrẹ iche na ọ ga-anụ ọgụ ọma anụ na-ata dị ọgụ ume ọgụ adịghị ha anya na-akpọ ya bụ mba ka ọgụ mba ha na-akarị ọgụ wuo ma rue kpa ma sielesie onikure wakudanu ma ya ọ ga-agbagide ma gbuo ogu ma tigbuo ogu ma onwe ya ọ ya eme oji ọnụ onye Igbo ya gba ya nkịtị ọ na-amacha ọkpọ ya taa ihe na-eji ma osi ọkụ ọgụ ọkpọ mego na iche na ọnya egbuo na taa onye Igbo a na-ene ya ọ mgbe ọ ya emeruo onye Igbo ti isi na we na-ahịa elu pịa ya na isi ya agbagodo na klota inukum ọgbaja anya ahụ ụfọdụ nwụrụ n'imi ụfọdụ sọvaịvụrụ onye fụzi onye echi ọ na-agba ọsọ ya ka eji eze ọmọ Igbo eze ọmọ Igbo adịghị ekwu okwu kịta ndị Igbo na-emezi onye Yoruba baa mba onye Igbo anyụọ nsị n'akwa Igbo megị gbakwa mgbe onye Igbo a na-akpọ bọmbọ iji Oshodi o nwe onye Igbo a na-akpọ bọmbọ onye uri nyanwa ji Oshodi na-anaka ego ya n'Oshodi onwe onye na-etinye ọnụ dị a ka agbagbo nwere old boy na-ebe a n'Oshodi ya confirm ya na-ekwu ọ bụ na onwe old boy n'Oshodi okay Chukwuma Eze-Ansi yes it's true in 90s yotago Azubike eze nwa kwere siri I know him ife na-agwa gị bụ ife ndị shi ọnya yotago ife ndị shi ọnya onye Igbo ese ndịrọgụ ndị Igbo bịara Oshodi a bụ ndị Igbo nwe ya Igbo kọnkalụ o nwere moto kwifu moto ebu a na-esi Korea a na-ebe kịta moto a na-ebepụ enu ebepụ wee bunata ndị ketuketu a by 1990 ịpụta n'Oshodi ị ga na-afụsị ebe a paakị ụfọdụ ada anyazi ụfọdụ bụ n'akụkụ ụzọ ka a paakị siziri ya ndị nwụrụ Suzuki oge a ndị Igbo ji Oshodi niile a mgbe a bife emesi Oshodi ahụ agba ọkụ akwa emu ya Oshodi emesi agba ọkụ Oshodi bụ Igbo nwe ya Yoruba nwe ebe debere paakị ebe Moluwe na across the bridge the other side ebe ndị Yoruba nwe ka ha si apịa onwe ha apịa abịa ha na-atụ ndị Igbo ụjọ Igbo ji bus stop niile a ma ịkpọba na ana ma ịkwụ ọtọ chiri akụbe n'aka kpọba na anị ma mpanaka n'abalị ndị ụna na-ana na mgbede ndị mpanaka na-amụnye ewere mpanaka na-azụ afịa Igbo ji ebe a bọmbọ ya were kwuo bus stop ya na anaka ego ịchọ ọgwụ ọgwaghị na aka ga-agwọ ọgwụ iji iti ihe owere ọgwụ abring ya otie gị ihe databa aja a na-esi eze ma na onye Igbo ji ma ọgwụ jide mgbọrọgwụ jiri ihe niile enweghị ihe eji mara Igbo ka nke gbakwa Igbo minuru Alfred Uchechukwu Udoji si bọmbọ of Oshodi ọkada chiaman ị na-anụ ya kịta onye a na-akpọ ọ bụrụ na ọkịta ka bọmbọ ya anọ Samuelu ya na-eyuzi ya na onye bụ MC Oluomo ya ekwuru ya emepe nye ọnụ ebe bọmbọ ya nọ bọmbọ ya gwọọ n'ọgwụ kechie ya na ọgwụ ọgwụ kechie yi ekwu n'okwu onye ọ na-agwọ ọgwụ ọfụma na ọ bụghị na eme na ekpere ebe ọgwụ ịgwụrụ iji eje gwuru ekpere gwụọ onye ewere mgbọrọgwụ kpụọ ka ama onye nke ya arụ ọrụ tọọ onye Igbo na-eme onye Yoruba ba mba ọgbafuo onye Yoruba ba mba ọgbafuo kwụrụ ọtọ gọ slaves maka ịdị na-eje ụka mgbe ọ bụla iburu Baịbụl na-akwụgharị ụmụazị ibe gị na-azụ ahịa ịkpọ taị na anwụ a na-acha Naijiria buru laspika na-akwụgharị buru Baịbụl sọ gị fụrụ akwụkwọ ilisi ma oge a na-achụ ego ka ibu ihe a ọ gị ka onye ọbụla fụ Baịbụl a gị ka onye ọbụla mara na Jizọs dị ndụ ya ka eji rapụ mgbe ihe eji mee biznes ị na-akwụgharị akwa agha aka esi n'otu a ka esi agba Anaeze mgba onye a na-agba gị si ebe a pụọ ka ntị jụọ ya oyi ka o mee biznes ọ bụrụ na a na-agbaso Kingdom of God mgba jee mara ihe ị ga-eme ịjụ
Obu na kwa aka ka ịkwa onye ahụ back. Kwa aka ekwensu. I fire you in the name of Jesus. Holy Ghost fire in the name. Oga fire in the name of Jesus. We eji amo a coward. Get nazi in the name of. Je art ya. David atre. Bro ihe obu ka obu. God ndị Christian ọ dịdị iche na God nke ndị Jew. Eche na ndị Jew nwodu God a. Ọkwụsịrị afịa Jehova. Ọkwụsịrị afịa Jehova. Jehova gịnị ka ọ standrị for? Ọ rigbu mmadụ. O ruo n'aka unu egbu mmadụ. Change enu ka o doo anya na ọ bụrụzi Jehova. Na dime Jehova amụwa somara obu. God na-egbu egbu ọ na-apụ ọkụ. Jee na Bible mepee anya ka efu na ihe eji mara ya bụ jee gbuo ndị a. Gbuo ndị a. Finish ndị a. Ọ ihe ọ na-arụ. Eru ebe ihe egosiri ebe onye ụka ihe emenwe. Ọ nụ ka ekwesịrị ide eze ana. Unu agọzi ụmụ atụrụ na-achọzi ka Igbo niile soro n'ụbụrụ atụrụ. Onye si na achọ ịbụ atụrụ na-akọbi ọnụ. Ajọ ndụ. Kawodisi unu ka nkụ. Ya ka eji wee kidnap efe dịka bishọp. Ejekwuo 100 million okwu arụ. Ka o wee sekio ndụ ya. Mana Apostle Paul si for me to die is gain. Ọkụ ya okwuru. Ị ga-ada nwụọ ka ọ bụrụ gain. Ha na-atụsi ụjọ ọnwụ. Onwe nke na-eme ihe anyị dị na Bible obu. Ihe dị na ha na-preach onwe nke na-eme. Tọn sizi ụmụ okorobịa too anụmanụ. Okorobịa jeze na-akpa agbara aka. Ife ndị chuzin. Ọ dịka ebe ejere egwu mmọnwụ. Ịma na ụmụ agbọghọbịa na-esi na-akụrụ mmọnwụ. Ha na-akụ mmọnwụ a na-emezi ihe aka ụmụ okorobịa na-emegherizi. Ha na-akata ofu okorobịa atụ aga na aga daa na mmiri si na ọra dịka afọ Jizọs na ọ na-awụrụ Jizọs ala. Okorobịa mmadụ wina ụmụazị nọ na sekọndịrị skuul kunye na-ekiri broda ha ya na-ebe akwa na-ekere broda anyị broda nke a na-eje ụka ya ka a na-akpọ taịm ị ga-eji bụrụ mmadụ ị na-eje ụka oge ịnọkọta n'anya na ike gị na onwezi anụ dị anụ trọza gị niile amendment ị na-anya nke icheta mgbe ị gụrụ new trouser last 5-6 years ago ọ ndịrị na-aka ị ka na amaneji ị na-ama na ọnwachasị ya na na-afịa ị na-asụ ya stedi na ọ na-anwachasị ya afịa ọ Baịbụl na-akwụgharị sọ gị na-eje eme deliverance nke nwa bụ ọcha nke ọ bụla eme na-ebịa sụsa ebe a ị nọ na kingdom of God iri na-ekwugheri na-agwa nga pụta na street so ụmụazị ibe gị chụọ ego kịta anụnwa chikade ewere ehifi achụ ewu ojii na chijie kịta na ịchọta ya ga-afịa arụ oge ị nere anya na ntigo agba amịkpọsị anya ebe adamie n'ime ọ bụrụ ọnụ iburu ebu iji ego iji eri nri onye afụrụ ego o ji eri nri ọ sịrị ọ na-eme fasting ebe adam isie n'ime ị na-ere ajị white a na-abụta ihe ebuzi ntutu kpụọ ya kpụọ asijentoma ka anyị rapụ efu ajị awọ anyị agbakwa nkịtị na-ene trauza gị niile mendin ike a na-achịba n'ime idebe ahụ na ihe ala ma iruo n'abalị a na-amịcha gị o nwere nri iri vitamin ọfụrụ gị n'ahụ nwunye gị nwere ike ọ mịcha ana nke ka njọ na-ene ndị bọna gị na nwunye ha na-akaghachi ha na-amị nke nwoke na-amịchasị ya nwoke a na-amụ anya abalị ọ na-eme midnight nwaanyị a na-eburu onwe ibu osoghi akọ ihe ị na-akọ isi aka ekpere ọ sịghị oke ekpe nwaanyị ọrụ recipient ọ recipient akwụkwọ erichi ya bịa nyụeri ya nke nwere ike ọdụrụ onwe frog ị na-edezi ha anya ha na onwe nke ya dịka nwoke onwe nke na-azọsi ụkwụ ike na ọ na-eme bọ na-ege o nwere ike oge eji enwetazi onwe ya ọmụ ọnụ ụmụ na-atọ ịnọ ụwa wee na-achịgharị ya maka ya kwụ ụgwọ akwụkwọ ụmụazị ụwa na-achịgharị ọhọzi mmadụ ya agụ ya tụapụ Baịbụl a mgbe ọ tụapụzi ya na-asị mgbe ahụ na nwe jikwa eme nke a mee nke I was nke nwa na onwe gị ka a na-akpọ gị taa pụọ ka ị nwere onwe ya nwa agụ n'aka n'ihe nwa gwụrụ ya if you slap me I slap you ọ ife eji ama onye Igbo bụ movement ama gị magwụrụ onye kụọ gị kụọ ọnya ya nọ kịta bụ movement nna emegwụrụ ada eso okwu ịnụ ya n'okwu ndị Igbo mgbe anyị na-etonite o nwere onye ga-eme ihe esi ya mma emegwalụ eji amala anyị asị isi ya emegwalụ agbaragogo emegwalụ akụ ọgụ ekwe ya ọgba agha ọkpa ịgba anya ya emegwalụ ịjụ na idis eribego a na-eribego na ụmụazị eribego onwe onye na nwata Igbo na-ekwe ka erie ya na grupu aha oke aha ụmụ ọgbọ ya ịfụ na Igbo Academia eje na age grade meeting na
ije na age grade meeting onwe onye na-enye ibi ya chance maka age grade. Oh yes, you can't be a superman. You cannot be a superman in another man's land forever. God daily shalom neku. You shalom. Shalom atọ onye ya n'onu Igbo nu ka ya mara ihe ọpụta. Onwe onye Igbo ma meaning of shalom. Nke wa na-azị ana mara ihe o mean. Ị na-ekwukwa okwu let's go home mana ị na-aza afa ndị a. Ka home ị na-anata. Ị nara home ibu nwa ya na home mana your mentality ideology gị na-ebu nke ndị Jew. Ka ezi home ị na-ana. You cannot be a superman in another man's land forever. We need to go home and build our place. Bidogodu nke nwa. Change afa ka ịgbanwe ibe onye Igbo ka ibe onye Jew. O ibidi ama na-eche na ka na home. Ịchọbe na if you can practice what you are preaching. Through your name ka ga-eji malụ. By their fruit you shall know the tree. Afa gị bụ daily shalom. Gịnị ka o mean na Igbo? Agbago na ndị ụka mebisiri ihe niile. Ije n'obi gị kịta. Asị shalom abụrụ peace. Shalom abro peace. Oba asụsụ ka isi malụ. Ka shalom bụ peace, ngene bụ war. Ị na translator. As na shalom bụ peace. Ngwa gba ihe war pụtara. War bụ gịnị nna m. Ndị Igbo. Kọwa anaghị asị na asụsụ ha. Shalom peace. Ọ ga gịnị bụ war? Sụọla anyị ya n'asụsụ ndị a. Peace shalom. Ka isi malụ. Success na me na ka mama we ke me ni di jai o men na ka sa chalom bu bread adu be ka bread man na e wan di side na ta ka bread ara chicha o ga asra Jesus na lu ya na ro mi de ke ndi madu bread ama wan di o be bakery Evadro. Ina ji mafam. Ono wu aba fa nna. Ina no wu Igbo. Wala bujuro no wu na ji mafam. Ono wu aba bi English. Arinzes na shalom hello. Ibugi ya be bisiri bai. Ai je na achukwu ife na abụrụ ife anyị ife na abụrụ meaning ya. God na-akpọ God na-akpọ God na-akpọ. I tried them several times. Can call one of God. No matter who God. Onye bụ God bụ onye dị extraordinary. Onye bụ God, if you mean extraordinary bụ God. Nya kpatara na aya sị na onye bụ God of soccer. Gị hapụrụ onye. Onye bụ my idol. Michael Jackson I idolize ya ka ọ dịgodo ndụ. Ife ọ bụ na imegide akpụọ ga-akpụọ. Ịmadụ ịbanye ego idolize go. Okwe bi wo mebe Rochas kpụọ m ka isi kpụọ ụmụazị ibe m. Rochas kpụọ m ọkpụkpụ ekwuru ụmụazị. Solomon ahụ efuru edere ebe a bụ nọ na dọkụmentị eburu gị. Aba adịrọ mgbe ịba mmadụ. Mgbe nnazi ya chere ezigbo afa ihe m na-ala bụ ya. Oge nnele ya fụ na spama bụ na vitamin afọzi. Na-ekwu enu ọsọ m mgbe gbafuo ife ara m ochizi ahụ na ka nna gbado Solomon azagburu afa a cheki anụ life ya kpọọ ụmụ nwaanyị aka ndị na aka ere enwezi ihe ọ na-alụ o wee nwụọ eme ya autopsy ofu mkpụrụ spam adịrị ya n'arụ vitamin gwụrụ ahụ hemoglobin ma ndị ama eme globin na ndị otie ụnụ ma ebe nna eje onwezi nke fọn white blood cell adry mmadụ aka ka obi na-aba nwa ya Solomon gịnị ka ịma bụ Solomon a sịkwa na Solomon mean peace shalom kwa peace efugi ya na-abụrụ asụsụ gị nwa ka ịdị sure you can never be sure anyị na-azasị afọ enwere isi n'ọdụ ma ebe nwa gị Ikechukwu ịgba ife Ikechukwu mean ada ebe ya mgba ya Nnamdị egbe ife ọpụta o nwere two ways about it nke a nke gị Chioma egbe ihe ọpụta eye na-aba mmadụ afọ ya na debe ha n'ọsọlọsọ Sharon Linda ha na-azasị ụmụ afọ ya na-aghọtara ebe o si oke gị nwa na-azakwu Peter
maka ịnụ na Peter ji key the other side ma nwoke pụtara na-akwụgharị na-ekpogharị key ka a bara ya afịa onye na-ekpogharị key nne chọrọ ị na-ekpo key ọkii ka ịchọ na-achịgharị dị anyị onye na-achị key bụ onye isi sekuriti ihe pụtara na-aza ezigbo afa biko onye ọcha bịa meghụ ka ichefuo onye bụ ị na-achịkwa m na ịza ezigbo afa gị n'ime eje n'igwe emeghụ ka iche nji afa gị ịzaba afa ha meghụ ka ị drọpụọ language ha nke gị ịsụba their own language ị drọpụọ your mode of dressing you follow their own ihe niile bụzi nke ha nke gị adị ọzọ today ifiluzi na nke gị enwe ozi isi anyị manụ ya bụ ka arọ bụ ọgụ your power ama gị ebe a gị debekwuo nke a ka ama enwe jụọ gị ugboro ole ka mmadụ ga-eme gị ihe bife gbaghalụ mmadụ ya eme gị ihe bife si n'ime agbaghalụ asị gị nọ 70 times 7 times a day imagine mmadụ megide gị ihe megị 70 times in a day o wee mekwa another 70 mekwa gị another 70 megide ya wee mee ya ugboro isaa ya 350 times in a day ka ọ ga-eme gị ya bife si ya agbaghalụzi ha mụ ihe eji wee tiri gị ona ka ị hapụ ị na-ewe iwe iji iwe iwe asị gị that a slave should be obedient to the master. ị na-asị so God na justify slavery ịghọta na ngị nwa ka a na-eme ewee mmebe gị na-emesịa wee kpụọ onye dịka gị na-eji oji debia na ka ọ na-struggle with ndị ya kpozie onye ọcha ọzọkwasị okwu n'elu welụ mma nọrọ na yiri sket nọrọ ya n'elu efukwa sket ahụ oyi inwekwa problem with sket ahụ ma ọ bụrụ na ọmụnwa yi sket ya kịta na egwam na m abụrụ na gay nke akwụkwọ ebe ahụ abụghị gay maka na onye ọcha zọkwasa gị ọkpa n'elu inwe ha problem with it ikunye na mkpụrụ n'ụlọ ụka ha n'ụlọ ha rụrụ jee ebe a jee sekpuru ya na sịrị na worship God asị gị na ihe akpụrụ akpụ n'ọkwa ofu ya isi mba na nke abụọ ya akpụra na ị na worship ya na ị na ọnọ ya inwekwa sense gịnị bụ worship gịnị bụ honor kedu ya bụ worship gịnị bụ honor igwe bụ na ị na worship ya igwe as long as ebe a hụrụ down ị worship ya many ways anyị si worship mmadụ ibe anyị today anyị na worship na-etiri iwe nwaanyị tọrọ atọ mgbu ka ego wee baa anyị aka in many ways anyị ncha niile nọ na worshiping ebe ị na-eme nke a worship nke a honor bụ worship honor bụ worship nwaanyị ejije occasion na-akpọ onye nke akpọchie niile kpọ ya bịa ndebe ya n'elu tebụl ezigbo nkwụ dị nke nwa abịa sị nọrọ ebe a na worship ya mgbe ahụ na-ekiri ahụ na-akwụrụ ọtọ na-akụrụ ya aka isi na ọ bụ worship honor bụ worship nwanne m 490 times 5 bụ 350 sorry sorry success nwanne Izuchukwu's name is not a problem. There are wise religion practice. I got that one is there are wise religion practice. We can one off mark and got case name is not a problem. Again, name we may identify. So your problem started from there. If I want to know who you are, I'm not going to ask English or not Swiak or England. It's all amani bonye bye. What is ekwesịghị mma na-ebu onye ebe a na-asụ English onye Kenya na-asụ English ị ga-ama na onye Kenya onye Rwanda na-asụ ị ga-ama onye South Africa na-asụ English ị ga-ama na South onye Nigeria na-asụ ikwesị ịma na onye Nigeria mana ruo na nke aya ya claim ịta claim nke anyị na-adị iche so people will identify you first by your name. Yes, onye Arab Yaza Hassan Muhammad ịgbago na side ha why na onye nwa ama azabrago Kelly ma Clinton Abibi afa ha ka ọ ga-aza afa bụ number 1 inweta ha n'afọ inwetego your language onye ebe anyị na-asụpụ na ya bụ ama Igbo ọ bụ ọdụ ama Igbo no ama Igbo esi na onye abụ na onye Igbo ya claiming ka ị na-claim ọ bụ na ịma na ji dị na ya bụ ihe iwepụ ji maka onye a wepụrụ mee Igbo. The same thing mere Ọnịcha no Ọnịcha with akwụkwọ niile ha gụrụ Ọnịcha fọlụọ
Ọnịcha nwee ike iji spell afa ha ọfụma Onicha ha ebebe nke ndị ọcha Onitsh. Gịnị bụkwa na Ọnịcha? Ma Ọnịcha niile ndị ọzọ bụ Onicha. Onye ọcha delụ ya were ya ma adreesị ha azabazi ya ruo taa. Onye ọcha gwara gị onye bụ chenji gị afa. Ahaba bụ ozi Ahaba na ozi Asaba. Otu aka ọ dị obodo dị iche iche. Zaa n'afa gị. Answer your name. Ọ bụ na nke ụnụ adị ọzọ ụnụ mụ na-echenji kwezie ya. N'onwe obodo a na-akpọ Nkelefi na afa mesi chenji afa. Egburu ha egbu. Iji chenji ya to nke ụnụ nke ya do ndị bụ n'anya nke ụmụ ya dị sure of. So n'afa ka a na-ebido isi n'ọba problem ebe a ka problem dị. Ọ mmadụ bịara chenji ego ya. So slavery a ka dịkwa on because ị ka dị comfortable with ihe a na-akụziri. Kedu ụdị enigwe chibu ya ka ego nye gị language nke gị? Oruzie mgbe ihe eje enigwe a gwa na ichenji gị afa na ịma eje enigwe. Gwa kedụ ife ji wee chenji gị afa. Gwa gị na izofu ke n'Igbo izofu n'English. Gwa m nwaanyị ga-eji izofu n'English. Ndị South Africa ha wetasịa dị akpali kịta ihe afụsịkwa na afa ha English dị ya. Mana onwe aka ịjụkata ya maka English abụ ha nwabalị onwe ha na onye ọcha dekata ha anya edere ha niile ma ha likely. Jụọ South Africa ya akọrọ gị. Onye ọcha na-eji aka na-enyesi ha afa ede ya na ID ebe a afa ga ya mana iruo ha nwa na-aza afa be ha. Echi ma jee nene World Cup agbara agba ma tournament niile agbara agba nene afa ndị South Africa. Ịma afọ English dị ya. Oh, very few. Ya aza English name. Ma afa ha niile na-abụ afọ obodo ha. Afa ha niile na-abụ afọ obodo ha. Zimbabwe bụ na ha dị confused ma ndị ọcha mekwara ihe. Ịgbana anyị na-ekwe ya na-eweje ọnụ dị ya. Emere ha nwoke a na-akpọ Rhodes. Ọ tiri ha. Maka onye ọcha ya dịkwa na South dị ebe a. Ya ka Mugabe ji wee bịa wee mewa ha ọnụ. Nra ha dị obodo, nra ha chụọ ha nye ha ezigbo ọsọ. Ewe were sanction wee malụọ ha. Ha gbakwara ya ka Julius Malema chọrọ ime. Na-ewere ọchịchị Julius Malema na onye ndị ọcha ọsọ n'obodo ha na-eti ka ha tie. Ighọtago? Maka na ọnụ ha n'obodo adị ọkụzi ahụ mma. Yes, na ochie njiri from Rhodesia to Zimbabwe. Maka Rhodesia bụ afọ onye ọcha bụ Rhodes. Ọgba mbọ chenjie ya ka afọ onye ọcha pụọ dị ya. Ka aka onye ọcha pụọ dị ya. Onye be anyị ya na-agụrụ ebe anyị bụ ihe ndị ọcha ihe ndị ọcha. Asịghị m nke gị bilibe na nke gị obi na-akpụrụ ime ọhịa. Ị na-achịgwa na mmadụ adịghị eme innovation. Onye Igbo adịghị enwe moves emove. Asịghị na n'ime ọhịa ka anyị bi before. Oge ebiri n'ime ọhịa bụ the first time. Oge a na-adị alụ ụlọ. Mana ndị Igbo bidokwa alụba ụlọ mgbe a na-azụ aja na-alụ ụlọ. Tete. Ebe na arụpụtara nke ịfụrụ anya kịta chekikwa ndị bi mbụ mekọta agụ na anwụta agụ ọ bụ na ime nwere ya na-agbali ya nna agụ menwuru. Enwe ha lazy people na Igbo before na. Ka ezi ka ndị Igbo si nwee warriors. Enwere ya. Ndị nke ama na-emenwu na ha enwe warriors enough. Ha reach agreement with ndị nwe warriors. Jenu unu mere anyị fa na anyị ga-enye unu this land. Ya batara na some people were ebe ha bisi today. Ị na-anya fụ na ndị abịa ebe ndị abịa ebe the same people. Na Igbo. Igbo megide conquer some places ndị na-eme nwanne gị taa nwanne gị ọ conquer Igbo conquer ha. Dutere ha pelu mpe ha nọrọzie under the territory ndị Igbo. Some of them abụrụ ezigbo ndị Igbo. Some bụ ndị eme conquer ha. Ịgbakwa ebe Igbo ọga ịgbakwa ebe Igbo by the way. Bi na Nigeria na n'anya ndị Igbo bụ the first people settle na Nigeria. Ọga mee research. The first people who be na Nigeria bụ ndị Igbo. Second people who be na Nigeria bụ ndị Benin. Third people bụ ndị Hausa. Fourth people bụ ndị Yoruba. They may research. Taa ebuzi nwa atụrụ. Nwa atụrụ. Amaghị ebe idebe nke amaghị. Ekwu esi onye esigo Georgia. Ọ bụ na ya Georgia ka anyị ga-esi enwe sanity n'obodo. Kedu ka discipline ga-esi wee dị? Ọrụ mmadụ bụ ihe ọjọọ kpọ ya si ya na ọga na imete ihe. Pastọ dara nwunye mmadụ la agwaghị na ibe adịrọ ma esisi ekwu na ya bụ George. Kedu ka isi chọọ ka edozi ebe anyị?
Kere ka isi chọọ ka edozie ya ọ bụrụ akpọ spade okwu enwe iru kpọọ alụ ka alụ na agbago na ụka contribute ume ya dị lezi ụka play nnukwu part ọ bụrụ your fault ọ bụ etu esizi gị kodo ya ka esi wee kodo ndị nke ọzọ anya apasị alụghị ya ma mụ nwa jụrụ ajụ I cannot pass that nonsense to my children. Ụmụ m niile nna mụ na onwe nke ya afụ n'ụlọ ụka onwebeghị nke ụkwụ ya gbaa n'ụlọ ụka m ọ ji ime gị mụ nwa jiri eje ka ihe njechata dị ya kere ihe nsi na m wepụtara dị ya ihe niile ntiri dị ya wee wepụtara ihe eji na-amụta nwa na-akpọ ihe ebe a ọnọdụ ka ya skuul ikpoje nwa gị na skuul a na-eti iche ịlaik skuul a ikpoje ya na anọda skuul agwa ihe contribute to emebibe anyị ịchọ ka edozi ebe anyị ga-ebido ebe a entrench our culture nye full backup onye ọbụla ga-emepe ọnụ kwuo rubbish against our culture bịa kọwaa anya ọfụma ka anyị marụ ma nke ndị ọcha ka anyị ga-ebute ebe anyị kọ nke anyị ka anyị ga-ehold well obodo niile na-eme ọfụma bụ na ha jidere their own culture ọfụma ndị ọcha na-eme ya festival nke ha eburusie mmọnwụ nke ha pụta ị na-afụ mmọnwụ ndị ọcha efu na ndị ọcha nwekwara culture ma mmọnwụ nke gị jụrụ ya ajụ eburu ya na Amerịka mmọnwụ agbana na Amerịka ugbo n'ọnya echi ihe dozie nye ọfụma ọzọzi akọọla ụmụ gị n'ọha nwa bụ ụzọ gbaa anya na 12 BCE na ha gbara ya mgbe dio na-akpọ ofu onye ọcha afa idolize ya si ofu ihe debere ya n'ofu museum gwago na ya nọ na 20,000 years ka akọdoo gị anya ọ bụrụ na igbe enwe ihe si ona nke ha mara mma ka gị holdkwe your own ị na-eme nke gị na-emesi ike ka m gwa gị eziokwu na jolitin na-enye guys obi aṅụrị before n'ala Igbo bụ mmọnwụ ya kpatara ọ bụrụ na ịmabe mmọnwụ n'ala Igbo ada agụnye gị azeman so ị nọrọ ọ na-ewute gị na ịmabe mmọnwụ ị na-agwa mpa gị na ịchọ ka ịma mmọnwụ egwu a na-atụ sef mana ndị friends gị nwere ike ịtọ amana gị nwa amabe ịpụtazie a na-apịa mmọnwụ ị na-agba ọsọ nna gị n'ezi anya ugbo nọ fodat na nwa ya nwoke erukwena enwere ike irugo 13 years ọ mana nwa gbara afọ ise abụrụzi obere nwa 13 years eje eti ikwe gị ihe a na-eme ọ bụgodo ekwe iso na-ebute ekwe ịghọtago ama obi akwa ime obi akwa na ogoro eru nwoke ebe o ruru ibie n'obi akwa ka anyị ji apịa mmọnwụ ime obi akwa ikechie enyeghị nkuku akụpe ma ọkwanụ mma iwelu mma oboji ahụ anyị na-eji apụta datin nwere ife ọ na-esignify nwoke ọbụla ga-enwe mma o ji egbuo na-egbucha ma igbu nke ụmụ igbucha ebe nwoke ga-enwe mma o ji chela onwe ya so ibu na iso ego na nwoke ị ga-enwe mma ama na nke mma nke gị na-eso ya ịda na iji egbu akwụ ọ na iji egbu nkụ ị ga-adị productive onye enwe nke iji malụ ego ahịa akọ anyị ncha nọ n'obodo a na-efe ilo onwe anyị obodo a na-asụ ụsọ apụta n'afịa yime 1 or 2 ego abịaghị n'aka onwe ji gị golu life anaghị oge ụmụ ọgbọghọ nụba nwaanyị nụọ a na-azụ nke gị onwe ihe a na-eme n'obodo onye ọbụla apụta obodo a na-aga kịta ya gbafusie obodo tọgbalụzia ya ka iji ekwu na ndị Fulani bata obodo unu na onwezi onye na ya na onye ọbụla agbafu inferiority complex I believe na ya ma emenwu ya ndị nke jere Lagos na nwa ma obodo dị iche iche atụrọsịzi onwe ha ebe onwe ọzọ ya na-anata onye jee ebe a obodo atọkụrụ ya ọdọrọzi adịa n'ọnwa anyị mezie ebe a permanent place onwe ọzọ ya na-echeta ka a natazi ebe anyị onwe ndị na Lagos a si 20 years na they never come home onwe ndị bụ na for the past 10 years na Lagos a ha natabụ ụlọ na Lagos na onwe ndị na-anatazi ụlọ ala wotu nke ndị Imo steeti ka njọ makachi na Lagos ndị Imo nọ na Lagos dị 200 ndị na-anata ụlọ bụ 50 ndị nke na-ada anana ụmụ ha amụ ebe ha si ọ ga-abụ na ibe onye Imo na ị na-anụ ụlọ otu a m kwuru ya ka ị kụnye na-arụ obe nna gị ka ị mara ihe na-eme di ya emezila ka ị kpọọ kọl so that time na-agba obodo na-asụ ụsọ ịmatasịa ndị mmadụ amata kịta mmadụ na-eke mana vileji unu onye na-agazi kịta nwa nke efu onwedo onye mazị na-ebu brọda ụfọdụ amakwuru n'isi n'obodo ụfọdụ ama n'isi n'obodo ka m na-agbago o nwere nwa nkala ịmapịa anya last year ebe mụ na my senior brother anyị nọ n'ọkada ebe ka dịbe onye si wee rọọchi ya nwoo na mama ma mmọnwụ wee na-agafe ebe a na-abịa mmọnwụ
na-ekiri nwa na-ekwu na oge mma mmọnwụ sef nne gị onye mụta gị sef anyị akwụdo m n'ihu wara ofe m ihe ebugo n'oge m ata anụ gị nwa m ọ bụrụ na nsogbu nọrọ ebe a ya na-ekwu ihe nwa mara nwa dị ebe nwa na-agwa m ya dị ka 17 years ka m jụrụ eze ọ dị 17 years ihe a na-eme last year bụ 2022 ngwa mgbakọrọ mgbe mma mmọnwụ agba mmọnwụ na December 30th yes December 30th 1990 90 to 2000 10 years to 2010 bụ 20 years 2020 30 years so 30 something years nji wee gba mmọnwụ ka nwa dị 17 years na-abịa agụ azi akara aka ọ bụrụ ọrụ fọtụ nwa m osi ọgụ n'aka mụnwa na anata anata ọ bụrụ ya nna anata ihe amanụ m ihe abịa ya anwezi ụbọchị nnọzi ebe nna aṅụ mmanya one boy matuo na mosaịkụl bịakwute m kene m nne ama m onye ọbụ ọ sị nọ ya bụ onye nke a na-ejide mbọsị ada bụ onye na-agwa m okwu nsị ewo ka ekwanụ maka dịbọ ọtị m abịa n'ọnwa azị na-enye ntụ nsị a dị ngo ya mmanya ọṅụọ mmanya wawa so adịghị anata many things. In fact, I lose many things. I bụzi strangers to each other. I bụzi strangers. Onye Igbo chi ime ihe kịta owere obi adebịa n'azụ mee gị ihe obi nwanne a na-ana obi nwanne a dị ezi onye a na-emego n'ịbụ onye Anambra ka a na-emego n'ịbụ onye Imo ka a na-emego n'ịbụ onye Enugu echefuzie na anyị ncha bụ ofu obi ọjọọ akpọ hiara ndị a obi nwanne adịghịzi ọ maka na omenala adịghịzi ndị ụka try everything possible ka ewepụ omenala ana ebe ọbụla omenala pụ nya principle adịghịzi ifu n'obodo anyị akpụ naanị any club wepụ principle wepụ discipline club ahụ awụwọ na naanị ihe ọbụla a na-eme iwepụ discipline principle adịrị ya dete na awụgo naanị ọ ya gburu anụ Igbo si gbaghalịa come as you are gị onye mmehie bịa nọọsị na asịkwa ori na mmehie gị na-eji oji dịka unyi na ọ pụrụ ime gị ka gị onwe gị dịwe ori ọcha asịkwa ọrị n'ime ibe niile abụ nkọgheri onweghị ọ na-asa ka ịdị ọcha ọ ga ibu unyi na atịtị ije n'ụlọ ụka jeela ahụ ya nwa mmụọ ntu ma onye mere ife ọjọọ ijebaje yọọ ya mgbaghalụ ihe niile nọ bụ rubbish you're wasting your time ọ bụrụ na ịkwụ ụgwọ ya taa leta ị ga-akwụ ụgwọ ya na-akpọ ya mgbaaka mgbeegede narị ya na mgbaaka mgbeegede ya bụ last ewere emesịkwa after much ọ ga-eme mgbaaka mgbeegede ị ga-analụ ji ụgwọ ọnwa enwere ike kịta ị na-amacha na o nwere atụọlụ gị n'usi na akpụ adaele aha ọ dalụ dị ihe akpụ dalụ ọ daele dati ọ ga-adịkwa nọgide o nwere ike 3 years later dị otine wee kalee ewee bịa tụọ ọnya wee were ya melụ nkụ ma ihe ọbụla echi jem ọ da anwụ ọsịsọ otu a ka ọ dịrị ụfọdụ ndị mmadụ mere ihe alụsị atụọ fa na alụsị kịta fanasị alụsị nwa since 2 years onwekwa na ọ bụrụ na ya alụsị ya na-alụ n'oge egbugie na ịma na alụsị ya nwere ike 10 years ọ bịabe o nwere ike 15 years later wee bịa mgbe ahụ nwa gị nwere ike otogotogo ihe eji mmadụ eme alụsị were ego dị ọkpara gị first ị na-ebe afụfe tara ata nwa gị gba nkịtị adaghị nwere ike na ihe tere ya gbanyeta n'ahụ ịnụkwa one day na moto ha makwa ebe moto ha si nnọọ pịagbuo dị gaa na arụ ya niile na arụ nya kasịcha n'ihe ha main road na ọchọvel ka eji kpokọ ọnya otu a ka alụsị si egbu ekpokọsị arụ ya chịkọ ọnya wee na-akpati inye na-ebu ha uche ga ya agbakwa gị ebe ihe a si emego maka ọ na-eche gị ka ọ pịa gị ebe ọ ga-ewute gị ọ na-analụ ụmụ gị ofu ofu ọ nabazie ya kụkwasị agụ ụkwụ na aka ọ tụghị ofu ọrịa a na-eri gị ego nwa obere na-eri gị ego itigide ego gị ebe a before you can know it ịzabazie azaba oge ego gị agwụna iwe ebe akwa arịrị mmụọ ya anwụkwa ozugbo kwụ ha na-etunata elu onye megide gị nọrọzie n'ụlọ nọrọ ofu ebe yetago ịnọrọzie ofu ebe o wee jide ego n'ọrụ
o mekatazie ego anyị ijozie ma na alụsị na maka onye nyere gị anya ma na alụsị iji ozugbo eje gbaa afa oge ahụ onye like that guy kwuru okwu dibia ụbọchị a oge ahụ ya amazi na dibia dị devilish oge ahụ ka ị ga-ejezi ka eje gbaa afa ijezi ekwuo na onwekwa na ọkwụ na nwere alụsị na-ekwu okwu na onwere alụsị ya na-ekwu ha na-afụ na alụsị ya si na ọnya ji ya ọkpa afịa asị na onwere agba ụrụ na alụsị mere ndị ona mere ihe mana asị mba na ụna ya cheta akwa maka o nwere ike ndị ya echeta anwụsịgo na ụna echeta akwa papa unu nwere ike ọ bụ ụnụ anazi o nwere ike kwubezie ya nwa okenye nọ nso esi ka ije jụọ nwanne mpụ na ya ejetara nwanne mpụ nwere ike sị kedu alụsị ya na-ekwu ya iwe kpaa afọ sị bịa dịka okenye sị ngwa gị na kpube nwa m na gị na kpube echi ka gị na afọ ịma okenye nwere ihe o ji bụrụ okenye ụtụtụ ọgbọ ụzọ jee gbaa afa nke ya ka ọ dị shọ o jezie gbaa afa a na-ekwu n'ọkwa na ya na-eme ihe a na nwanne nwoke emekwanụ mmadụ onye nwere onye si na iwe na-ewu ya onye ahụ wetụ ya alụsị na-alụsị ya ji nwanne gị oge azị ka ị ga-ebido ozi wee gbagharịba ịghọtago ịgbagharịbazie enwee gwa gị ihe ya eji wee ya egbu alụsị ọ bụbụ igbu alụsị na ọ na onye emejọ ọnụ a ga-esetụlụ ya eme agha na iji ọ bụrụ na 10 million naira mgbe a 10 million a nwere ike kịta ọ bụrụzi equivalent to 50 million maka 15 years ya gaana ebe kwuru esi enweta 50 million wee setụlụ onye a na-alụsị ada anụsị ha ọ rapụkwa chọkwa ofu onye na famili onye nwe mmadụ ụnụ kpọzie ndị ụnụ kpọzie ya yọbazie ọya bụ ihe kwubezie onye a nwere ike uche ya apụgodu sef onye ya wee sị ka ya jekwa onye ya ejekwa jee gbaa afa maka ị ga-ejeje gbaa afa wee je kọnsọlt kwa dị alụsị ijezi alụsị akwụ na onye ji onye ahụ iwe na-ajụ ya ma ya hapụ ọkwa gị na ya ma hapụ na ya ewe onye a kama na ya ewezi ndị ọzọ mana onye a na ya ji ya na oge egbegidezie owelu the person last tipi onye nke ahụ o tipiazie ya ọrụ na nwoke ya eji ụgwọ si nsetụ ozi ya ude wee kabịazie anụ bịa setụlụ alụsị ya wee gwụ na ife ga-eji wee gbuo ya enwere ike ọgbaghị na efi ga-adị involved ịnọ na efi na-anọ ga-adị ya ebini ga-eru ịtọ ewu ga-adị nke ọkụ aka alụsị ga-edebe ya ka ịta afụfụ ka ọ pasị ya meseji nto ndị ọzọ emebezi ya emesịa alụsị ya wee jụọ ngị nwa obi ọdịgogo mma esi nya na obi adịnaghị mma esi nya si dozie esi oge aka emesizie wee kpoo orikọ esie nri ha nwa erie ngị na ya erie maka mgbe ọ bụla i gburu alụsị ị ga-etinyekwu ya ọ na-enwe clauses mụ na gị na ọ na-alụsị nrie ife iji n'aka na nwụọ inye mmadụ nye m nrie ma m ajụghị ajụ rie mma anwụ ya ka eji sịrị na ajụghị ajụ eri bute ayagha ya anwụ onye Igbo adịghị eri nri ya anyhow before onye Igbo na nkwụcha abụrụ ụjọ gapụto try to understand ife bụ Igbo ịmụta anya ebe Igbo nwanne ibibe na freedom you dey happy with yourself gbaa ya na-ekwuzi okwu na-ebu onye ife nwa na-aka akụkọ na-enwe isi n'ọdụ ịghọtago ịbụkata onye Igbo bụkata onye Igbo eburu onye Israel onye Juu akụ onye Igbo bụzi onye Israel the only way out bụ na ejire di ya ọfọ ahụ nna agụ rapụ ọfọ ahụ nwere meaning ọfọ dị na Baịbụl ịgba afịa na Baịbụl ije ihe afọ ebe a kpọrọ ya airpod nya EPHOD jee chọọ ya na Baịbụl ọfọ dị ya airpod ka a kpọrọ ya EPHOD jụọ your pastor onye abụ ọfọ anyị ji osisi apị nke anyị mana o nwere osisi eji eme ọfọ bụrụ osisi nne ka eji apịa ọfọ ọ bụrụ osisi ọbụla ka ị ga-egbute were eme ọfọ o nwere osisi ọfọ enwere osisi ya ịkatagodi ya nwa obere dị ona ọfọ bụ ọfọ o nwere ọfọ na-ala mme nwee nke lago mme nke egbusago ọbara nwee nke egbusaba ọbara otu enwere nzu enwere oke nzu nwee nwunye nzu each of them nwere ife o signify ose ọjị a na-ekwu okwu ya o nwere mkpụrụ ọnụ ị ga-eji mee ihe onye ga-anọda minin nwee mkpụrụ ọnụ ị ga-eji mee ihe onye ga-anọda minin ife ndị a niile bụ ife anyị kwesịrị ịmasị ana ọ bụrụ na-enwe ya some misfortunes na-abịa ya owu ama na-abịa because anyị ma na oge ị lara ụla n'anyasị ihe ọma na-achọ ime gị nwere ike ịfụ ya na nlọ
nnọkọta mmadụ ata agha musu iteta ụla n'abalị obu na onwe ndakpolugo ịnọkọtazi appointment inwe enwe ọga biznes ụnọkọta ọgasa ihe ọma na-abịa ka ndị amusu bịa like bịa ga attack zuru the thing. mana ọ bụrụ na enweghị ihe na-eme such thing ama na-eme o nwere nke ya bụ ọ na-abịa ma na ọ na-abịa like oge ihe ndakpo na-eme ndakpo o nwere oge na-abụ ọchị ịdakpo ma ana m ama njisi ike dị fast binye n'ike tụgharịa obi m na free ma ma ebiniwe oge ịmana ya adịcha week netin bịa dakpo ebe ahụ ị na-strọgụzi ka ibinye na strọgụ ka ibinye na strọgụ yeri na ị ga-strọgụ nwe efe ị ga-strọgụ ta until o mecha pụọ inweta onwe gị ịmata secret enweghị na strọgụ ichebiri ya o mechazie chepụ ibinye gwazi ya ihe ị ga-agwa ya a na-amụta ya amụta befe emụta ị ga-anọ witi ndị okenye na-afụ akịta anyị na-anọzi witi ndị okenye nwa nke fọrọ afọ anyị na-akpọ ha afọ ọjọọ na ha ji anya agwọ ọgwụ they are dirty no ha na-emeghị no nke a so they are not free again to talk to you gị nwaziri onwe fear mere gị you can't go close to them ọ ihe ụka mere gị ihe niile enemy ihe ọ bụla enemy mgbe ụfọdụ ịmanọ gị bụ enemy of yourself ịmanọ gị bụ enemy of yourself ihe kwesịrị ime n'otu a o nwere si you need Jesus in your life you nwere Jesus gị nwa kedu ife ị need ya for inwe ha anya kịta iburu president anata Tinubu president ka ị nwere Jesus isi enwe ihe imewuru ị na-abịa you need Jesus nke nwa nwere ya in your life kedu ihe imepụtara ebe ka ị nọ mgbe Dangote na-akpa ego ọ bụ House of Rep ka ije nwuru House of Assembly ije nwụrụ ị na-ebe sị mmadụ na onye Jesus o nwee ihe furu ji ya nwe ihe o mepụtara gwa m onye nwụrụ Jesus arụrụ factory aka akịka you need Jesus in your life ọ ga-efe ndị bụ ego jide Jesus ga-anye m ego you need Jesus in your life ọ ya ka a na-akọrọ ndị be anyị mmadụ nọkọta ọcha ndị anya si na-achọ Jesus na ebebe akwa mmehie ego ka njọ n'ụwa ya ka iji ebe akwa inwere anya mmiri maka oge a mụ na ọyị nwaanyị na South Africa ebe a nọlụ anyị na-ekiri Nigeria movie eweruo nke mmadụ nwụrụ mgbe oge ahụ a na-eme odechi ọsọfịa gbuo mmadụ na odechi na nke ọ na-anya n'olu ogbuo mmadụ a na-ebunata ozu obodo a na-ebe akwa onye nwaanyị si na na-ekiri the thing ọsị and then what ọsị m no why are they doing this nsị na ha na-ebe akwa na mmadụ nwụrụ ọsị m hey otu a ka anyị si ebe akwa ya ịma ndị obodo bịa kiribe fim anyị si na ya na-amụtasị ụfọdụ ya anyị na-eme onye onye a na-eme ọ mesị ya onye a nwụrụ anwụ ga-ebini nsị ya mana onye nwụrụ anwụ anwụgwere ọsị nkirisi ya na-emere ya so imeghị ya ogosi na imeziri ya bụ na ụdị ewute gị so bịa mụtakwa one or two things some things by anyị na-eme ya emefe ya emefe mmadụ nwụrụ mmadụ eburu onwe ya na-eti na anị aya ka a na-eji eji apụghị isori ya na kpuru ya inye atụsa mgbe anyị aṅụ ọkọ osi ya ọsịghị mba ka ehi na-egburu onwe zuo ike ka ama mmadụ nefere afọ ebi ebe anyị na-eme argument bọọlụ iche na-egbuo na mmadụ ta mechi ọrụ Chelsea na-agba ife na ọnya onye Chelsea kasị awanye na ebe niile na-ekwu ndị obodo jizi ha paakị onwe ha one side na-ekiri ka ama onye ga-ebu ụzọ nụ ọgụ a ga-emegidekwa ihe nwekwa ọgụ agha ka ndị mgbe onwe kọmentị bịara nne ya anya mana nke Jizọs a bụ ihe mebiri be anyị ka anyị na-ekwu all that major one ka anyị na-eche ihe iche ito ịnakata bịara na Igbo na-agwa ya okwu Jizọs onye ọ mepụtanwuru na anaba anyị be ha onwere ihe ọ gbalitanwuru in the name of Jesus onwere ihe ọ gbalitanwuru be ha iji bịa na Afrịka ebe a na-akpọ in the name of Jesus Igbo ka bịa akpọ ịkpọ in the name of Ronaldo afa na-ebunye ego Ronaldo ebunyego many guys ego jụọ ndị na-agba soccer bet na o nwere ndị a na-echezi one goal ka guys gbalụba ego si Ronaldo a na-azụ ọgụọ 1 2 3 4 nke ise ọgbasa ọkpa obunye ubu ya nọ
guys niile bụ tiketi ha n'aka akwụrụ ọtọ alụsị na-ebunye ego ya na-agaghị eziokwu ya anyị na-eme bụ reality hapụ akụkọ fiction. Guys eburu tiketi n'aka si igbo aka anyị na ọkọcha mekwuru ya gbuo anyị etie ọkọcha n'igbo egbo ọkọcha tinye otu tiketi ndị mmadụ na tipịa ndị mmadụ nwere ike ị na line tiketi so ịghọta ihe a na-ekwu ị na-eme ihe Jizọs ndị eriri eri si Ronaldo n'azụ osu onye vum ọdanye na net. Guys so bọọlụ efu ndị mmadụ na-ama n'isi enu ịma na ego ka a na-agbara di ya nke onye na-eme abụrụ nke ibi ya na-eme. O nwere ndị ga-afụ akpafa ofu n'elu iche na ego ibe a tiketi agba gamblers yara ndị a na-eche ka si ibu ndị mmadụ ego si Ronaldo bụ afa bunyere ego ya na Messi Shaw Bank amago na si ga-enyerịrị hat-trick na match ya. Guys ebulu ego ha doidia ya lifetime investment amago na si ga-enye hat-trick si Ronaldo ewenye 2 goals. Guys ya na-echezi 1 goal na si gba ya ofu whether ma penalty ya ma onyekwara goal. Guys esi Ronaldo ịnọrọ ebe a na-akọrọ ya bebi ka anaghị adị isi adịrọgụ mma ebe ọ nọ na wọchị si na-asị ya bebi ya natazie n'isi iri ofe okporoko ọ gbakwara si inye goolu kịta o esi ofe okporoko 60 times ị na-agba ya nataba ihe na-aka enwere isi ọbịa gị na-ekwube okwu Jizọs ọ nọrọ ebe a nọ si ibo onye ga-ebu ihe ego si ibu iri many guys ego Messi bu iri many guys ego ihe na-ekwu kịta anaga in the name of money amen. Akasị mmadụ edebere ya mụ 15 million debere ya Bible ka ya nke oge ebu asị hey Jizọs ya na-eji ọkụ egwu ya ga-ebu Bible ya madị n'azụ ha nọmara na Afrịka na ọfọkwuru 80 years. One day anyị ga-eme meeting na Afrịka kpọọ ndị ọcha yọọ ha mgbaghalụ na ọ bụrụ na anyị mana ya ma ana mgbe anyị na ha bịa chikwu anyị 50 ọzọ 50 years maka si anyị ayọ ha biko ha bịa ụzọ a na-ekwuru ọrụrụ arụọ ya ozugbo. Rachel also has but God is still in existence and he is still the one that said give Caesar what belongs to him and give God what belongs to him. Oge niile anyị na-ekwu okwu onwenugo mgbe anyị si na God adịrọ ọ bụ ekwu na Christian ọ bụrụ na-ekwu na God adịrọzi. Christian bụ religion ka ọ bụ religion or no religion the Almighty is Almighty. Amami na aghọta the creator that creative force cano whether we believe or they believe the creative force no they create every day and a word procreation. It has nothing to do with religion. Whether we ihe ọbụ ka ọ bụ whether we mere slave na-atụgharị n'ala ihe ọbụ ka ọ bụ whether we ji ụtụtụ tigide mkpu ebe na-akpụ ya ihe ọbụ ka ọ bụ onwere changes whether we be a religious person or neighbor it has nothing to do with that. So when oge asị na God adịrọ in existence na anyị si na religion reduce rugu ọ bụ na religion reduce ogu na ihe eji wee chọpụta religion bụ a na-esik path to the Almighty. Ya ka onye a jisi gị n'ọya bụ the way ị ga-esi wee nweta Almighty God. Omenala enwere ogbo o ji kụzielu obodo ya. Omenala believe na-enwelu chukwu okike enwelu chi dị iche iche. Eke bụ chi, Orie bụ chi, Afọ bụ chi, Nkwọ bụ chi, Nkwọ nna bụ chi. Enwelu ihe niile abụ chi dị iche iche forces elements ife niile ha nọsị. O nwere na je na mmiri nara ike dị ebe niile chi dị iche mana nke abụzi nke ukwu akpọrọ ya chi ukwu nya the greatest of all gods, the highest. Nyako ji bụ the Almighty. Ije na book of Ezekiel ya fụ mgbe ọ na-akọwa na Isaiah mgbe ọ na-akọwa Jesus ọ sị his name shall be called Wonderful Counselor, Mighty God. Mgbe ị ga-ebe ya anụ ka ọ sị God ma Almighty God ife ọkpọrọ ya Mighty God. Jee nene na Bible ka efe ya enwere Almighty dị iche na mighty abụrụ Almighty. So ebe abụ party ka unu na-seek to him enwe mezie ego ka enwee reduce oge enwe gwa that na you cannot nobody can get to my father except through me.
No ways. He's still my father. I can get to him with or without you. You can't tell me that I must get to my father through you. Akụkọ. Nna m bịa gwa m ya ka m gee ya ntị. Maka ọnọdụ ka onye nna ha mụtara 20. Kedu ekpere wee sị na before ya enweta ihe nna ụnụ na through ya nwa ka ị ga-esi ya enweta ya. Which kind father na-akụ dị aka? Ọ setụrụ ọma maka ọ mana o meghị ya na anyị na senior brother anyị ga-enwe problem. You setụrụ onye kpọ inye apọchọn ya. Inye onye ịmụrụ anyị nche niile ekwọli. We are children of the Father. We are getting to we are joint heir with the Son. We are joint heir with the Son. Nyawa bụ heir, ngewa bụ joint heir. Anyị ncha bụ joint heir bụ heir. Onwe ya kibie. He can't come and claim no onye bụ direct because only begotten and akọ dị akụkọ akọ. Ịma na God ha dị iche. Nke anyị bụ Chukwu, o nwere English name, no baptism. Ịchọ ikwu nke gị ịkpọ ya afịa Chukwu. Ndị Jews na nke ha bụ Jehova. Gị nwa apụta taa Yahshua, Shalom. Ị na-achụ nke ị na-agbakwu ihe bụ Yahshua. Ịmụ ihe omenu. Ma nke ya dịchọ na ya bụ Chukwu okike. Creative force. Ịchị kpọ ya God of creation. Na National Anthem Nigeria verse 2. Ọsịkwa, O God of creation, direct our noble cause, guide our leaders right, help our use the truth to know, in love and honesty to grow in living just and ndị ọzọ. O bụ ụzọ recognize ya, O God of creation. Yeah, that creative force. With that creative force, you can create. You need it. Is just a force. So Mona see he is. That way she know he. And anything he had that they can produce. Each or she, he may produce. Oh, we might go know why. That's why you are suffering wine too much. Oh, yeah, they create. Never be able to them. Without my mother, I can't be here. Yaka ije wine reverence. Iyabu that creation. Wine bo a formula omo. Otu a need avo. Afọ nke ahụ eme ori afọ nkwọ n'eke afọ bowed of the earth ebe a ka anyị si pụta nya wepụtara ya ka eji akpọ ya mother earth. Ị na-anụ mother earth ma mama Africa ikwesị ịghọta eji akpọ ya mama Africa mother earth bowed of the earth ife kele eke mụrụghụ afọ. So mgbe ọ bụla i kwuru datin afọ ka ị na-refer to afọ mana akọwalụ ya na nke gị ghọta ya mana ị na-achọ ka ewere English na-akọwalụ ya niile which the most of ife anyị nwere nwe in English. Some things enwere English ịma akọwata nwe ya n'Igbo. Anyị nwere ofe ihe life of dị iche dị own way dị iche ibulu onwe gị na align with ndị a maka a na-acha white makwa ihe nwa ya bụ na mụ na gị egbozi ike na ọfụma nwebụrụ oge you must go down, I will kill you, you and your family this ya ọnụ ọjọọ nwezo enwe ahụ a na-afụ onye ọbụla ose onwe nke ya ekwu okwu ka mmadụ na public. For the eko ọbịa topic a na-ekwu ọrapịa jekọba ihe ọzọ tụ anyị si bịa ebe a mmadụ ejekọba enu osino NSK nna dozie Chidera say but it's not woman that give birth to Adam. Onye gwara gị na ọ bụ woman mụrụ ya. Onwe onye ọbụla mere exist n'ụwa na-eso na arụ nwaanyị wepụta hapụ ya ka nyisi hapụ akụkọ ahụ ibu na akwụkwọ na ya bụ nkwugheri ekere ya nwe ọ jere nwaanyị ebe onye ahụ nwa ya nwoke nụrụ ọrụ mmadụ mụtara onye ahụ mụtara onye ahụ dịra n'elu kwa mmadụ mụtara ya ụbọchị ọ jere nwaanyị ahụ ụbọchị ahụ nwa Adam jere nwaanyị onye ahụ ụmụnna eso nọ ndụ ya bụ mmemme Adam eji aja akpụ ọnya ọ dị possible eji aja akpụ nke ahụ mana anyị nwere eji aja akpụ side be anyị ndị nna anyị amụrụ famụ ya bụ na mgbe mbụ nne gị ka eji ma onye bụ ọbụba nna ihe ejiri gọvanọ Anambra ma chale nwa Mgbafọ ọ nne ka eji ama maka ofu nwoke nwere ike mụọ nwaanyị 20 nna ya akpọ onye mụrụ nwa ịkpọ afa nne gị enwere ike isi na mgbọkwa ojii ihete gị mgbọkwa ojii bịa nwa m bịa jee kụ mmiri n'ụlọ ka obi gị natakwa n'ọnwụ ya dị ya ụfọdụ abụọdụ ya na-awụghara DNA kịta anyị na-eme ka ndị ọcha
ụfọdụ ụmụ nwoke jere medie na-achọpụta na ha nwụsịrị ha ncha nwụrụ anwụ taa blood pressure high BP gburu ha. ndị nna ya amasịrị ihe niile asị ebe nwa si bi ụwa ya nọrọ ebe a ribe ihe na ọnwụnwe ya. ije tụba nwaanyị ime n'iro nne ya na nna ya kpụrụ ya bịa otu nwata abanye n'ụlọ unu ebukwa abịa ebukwa abịa jee mbute abịa nwa abanye n'ụlọ nne gị akpụrọ nwata abanye n'ụlọ eje na-eticha nwata ị na-ekwugharị nwa nke akpụ ya bịa kpụrụ gị abịa ịnụgo nwaanyị dịte ịnụgo na nwaanyị nwata a nọrọ bifo ịnọghite ọ mụọ na nwa ị nọrọ na-eri nri abụọ nsogbu ejebe ọrụ osoro je ọrụ o nwe mgbe o ya eruo nne di ya waye ya na ebe ọ ya na-alụ ọ banyena n'ihe a na-eme oge nwa ya na-atụ ụjọ egwu adịrọ ihe ọ ga-eri abụghị problem nkịta na ị na-achọ onye Jizọs ga-abata na ndụ ya ma nke wee rijuba afọ onwe onye nyere nri ị na-achọ ka ịchụpụ mmụọ na-enye anyị nri jee kpọghata mmụọ ụbịam mmụọ Jizọs adịghị enye ego and in the name of Jesus ya bụ in the name of money dị anyị. Ada Igbo Somtochukwu ezigbote ada m nwanyị in the name of dollars efom ozugbo ihe niile anaghị awụghara in the name of Jesus abụkwa ka a na-eme onwe nke ihe edebere ego na ịchọ ịmụ ihe na-ekwu ọga debe ofu kọmpanị na be unu ma họteelụ dị na n'ogbe unu ma ọgodo ụma tinye akwụkwọ na onye rụọ ọrụ na họteelụ awa na awa mbọsị ụka n'oji 2000 ana ogbe niile achụpụgo na họteelụ onye ọbụla abịa ọrụ dị ala ọgbakọ 2000 10 hours 20 ịkpa nke ego na adịrọ idobe ego ọga ụnụ ụka niile yi close down nwa ya ga-eje ụka ọbasị otu a n'Igbo dị na ịma na ụmụ agbọghọbịa gbasara gị ọkpa kịta na 5000 penyu ọbụkwara ego ole penyu 15 2000 ọ bụrụ ile na be anyị penyu nwa agbọghọbịa gbasara gị ọkpa enyu ọkụ ya 2000 ịwaba ọ na-abịa ka ị ga-anụ n'ọwa na awa 2000 gịnị ka ị na-alụkwa n'ebe ọ ije na ọrụ mmadụ na-akpụ blọk onye ọbụla ejebe ọrụ ozugbo obodo oyibo ada ejezi ụka maka na ọlụ dị ewuru ego ọlụ replace enye ego na-achị you need money maka na life kịta nna gbakwa na-agba life dị hard people need to survive. Mfu ebe edebere trọk si m na nload na nje one trip bata mbọsị ụka na-enye m 15,000 a trip ọ ga-efu na many guys na-akpọ one elodu trailer guys abaa na steering o wee ike ọ bụrụ na oje awọ mma elodu ori ya 33 bia obuti ya Asaba ma obuti ya Ọnịcha ọbịa nke first trip na-abịa second trip na o ji 15,000 guys amaju onu di ya gịnị ka ọ ji eme n'ụlọ ụka oge ruo were nke eti nke kpatịrị ti ịnọrọ na steering ị na-ekpekwa ekpere Chukwu biko mee ka njem m aga mgbe ị na-eji interview ị na-ekpe ekpere n'ụzọ ihe ọbụla ị na-eme ebe ọbụla ị nọ ihe dịgo mkpa ị na-ekpe ekpere Chukwu na-aza gị ya ifu na ebe ọbụla ị nọ ya ekpere n'ọnụ ya ịnọ na plane kpee ọ na-aza ịnọ na mmiri kpee ọ na-aza he's everywhere so ka anyị jezi ime ebe ni ihe ị na-ejekwa ka Chukwu mepee ụzọ ka ụzọ gị na-aga aga ọ na-abụ ụzọ anaghị mepegoro already ị hapụkwazi ụzọ nwa jebekwa n'ụlọ ụka egen gị ka ijezi ikpe dị ya ihe na-ekpekwa na ọ dịrọ ọnụgụ mma ka every door mechiri emechi mepee ka ijire emepegoro gị ofu ọnụ ụzọ ịrapụ ya jebekwa n'ụlọ ụka. Emmanuel Eziwanne Mesofos work with NHS here on Saturday and Sunday na 18 pounds to 22 pounds per hour or euro per hour 22 euro per hour you work 10 hours or 220 you work 100 pounds na buy na you might go never 100 pounds. $100 we go do 70 something thousand. So 100 pounds na to go do 90. Now 100 pounds na to 90. And then you get 200 pounds. Each 180,000. So some boss yoke out. Oga so already boss yoke 10 hours. Gigi almost 200,000.
ka iji almost 200,000 mbọsị ụka ọga ị na-agwa m na ị ka eje ụka ọzọ ọ sị ya bụ na emechara tax na ọ bụrụ 100,000 ka iji ọga next Sunday you are not going anywhere ị na-eje ọrụ otu a ka eji jee n'obodo Igbo nwezo onye na-eje ụka mbọsị onye ọbụla ejebe ije na Dubai onwere onye na-ebukpụrụ onwe ya Kristian na-eje ụka mbọsị Friday ka ha ji akazi ụka kpọọ ndị Dubai kịta maka na kọntrị ha nọ bụ mbọsị Friday ka ha ji aka nke ha bụ ndị mosque so Saturday ije ọrụ Sunday ị ga-eje ọrụ so ndị be anyị emezie maka na kọmpanị ihe akụrọ kọmpanị akụkọ na-ejebere ụka ama na ediro serious ndị be anyị butuzi ụka nke ha mbọsị Friday a na-anọ holidays ifru condition eme na ha kịta Friday ka ha ji worship ifu that na it doesn't matter ụbọchị iji wee worship o God na ọsụsọ dadị abụrụ ụbọchị a ka iji eto ya ebe ọ bụla mmadụ na-anọkọta gbaa egwu ụka tii ya na ntị ya na-egere ekwa nso ebe a na-eto Chukwu ị ga-eto Chukwu na any moment of the day ihe ọma mere ogo na ị na-ekene Chukwu nwanne nsolu nkene Chukwu na onye afụkwa nche ọlụ m ego ikene Chukwu anaghị ekene maka obi ụsọ dị na mmadụ nyere ihe nwanne elu mee onyara gosi obi ofu onye a nyere gị ya ọ na-eju ya afọ mana mmadụ enyeghị ya Jizọs nara gị ego a ti ya n'akpa ị ga-enye m ego a ka Jizọs nye gị nke ya ọ ga mgbanịtara nyere ihe na-ekwe na be anyị Jizọs stay nothing emegide Jizọs Tinubu na-amara Jizọs ewere na ọchịchị na-ekwe m suoru ọnwụ sef na-enye nwa ịkọwa ndị nwa Jizọs in the name of Jesus ka silence olu ọmụ na-ekwugherisi ndị Igbo ya bụzie kawọd onye ofe mmadụ na-abazi mba ya na-ama kolikoli Sabat ya ekwuru bụ etu ndị Israel si worship chi nke ha ụbọchị ha debere anyị nwanwere ụbọchị nke anyị nwere ka anyị si eme nke anyị ahụ onwezi onye mụ ya isi hapụ ya ka m soro oge kwube okwu Jizọs mmadụ dị ndụ na-eku ume apụta sị m nyere m ndụ m nye Jizọs nnene onye asị nye nke m o ji nke ya nnene ndụ ya o nwee ihe m fụrụ di ya ị na-asị m onye ya mmadụ mụrụ ụmụ na-achọ mmadụ ibi okwu mmadụ na-achọ mmadụ ibi okwu ọ na ọ dị mma onye Stanley si it's been changed now they worship on Sundays in Dubai okay this year ka ha change ya ha na-akazi Friday ngafa akpụ ijele kịta n'ọnọ Dubai kịta chọọ kpọọ ya na ka ọ confirm ma ọ jụọ ka mbọsị Friday ka m kpọọ gị na phone ka ịma na ụka dị on onwe ahịa dịka na-edebeziri ya mbọsị ụka so company nọrọ ọrụ nọrọ off ikwuo na ịma ya so onye na-ejezi na họteelụ je buku ga dije na Sundays ka ị ga na-akazi so họteelụ ahụ nyere gị anwụ ihe a na-eme ebe a na-akụkpọto mkpomkpom ebe people nọ na-ata the business yes, it's in the olden days. There are days you don't go to farm. Yes, in that olden days, but not each village. Because na one religion. Akasi na nkodi na mba na egelu mba nni. Etu o seme n'obodo ndị abroko seme n'obodo ndị a. O obodo ị ga-eje. Oke anyị ekwechidozie ji dance is a lie still on Friday. Nwanne m nụrụ ya. So obodo ị ga-eje asị na mmiri a na-ada egbu azụ ya egbu. Mmiri agwaghị na nwaanyị nọ na nsọ ada agbadata ya. Na mmiri a n'ụbọchị dị one a na ndị mmadụ ada abịa na mmiri a mbọsị anwa. Nke obodo a, obodo ọbụla nwere nkefa. Nya ka eji nwee omenala nwee ọdịnala. Fara baburu ofu tradition and culture. Omenala and ọdịnala. So obodo ọbụla community ọbụla nwee nke ha. Community ọbụla nwee nke ha. Obodo ọbụla nwee alụsị nkefa ji wee biri. Otu a ka ọ dịkwa na Israel na ndị niile bi na mpaghara ijekwa na Bible asị na ndị nke a na dia God na na-akpọ ya Dagon na God ndị nke a na na-akpọ ya nke na God ndị nke a na na-akpọ ya nke mana nke ndị Israel ka a na-akpọ Jehova nke a bụ nke ndị Israel a na-abụrụ m onye Israel onwe ihe njichi nke ya eme
chinki emebere ihe but ha na-eme observe ha nwee kalenda na ndị Igbo ha nwee kalenda nke anyị ruo anyị emekwa ya observe ma isi m mee nke m abandon jee solu nke onye Israel isi ọ dịkwago mma ya etenyere m anya n'Israel anyị na-ekwu ya amadụ Jizọs ha bụ okwu Christianity abụọ n'Israel ka afọ ọmụrụ ya ihe ị na-achụkwa ihe na-agbagharị mmadụ ihe dị na ya iburu ya n'isi ihe onye ọzọ kpọọnụ ndị n'Israel jụọ ha ma enwere Christians dị ya agbaghị no very no 2% even ha bụ ndị Jewish Judaism ha nwere their own way na-emekwa na observe na-egbukwa ọkụkọ etu anyị si egbu ọkụkọ na nke anyị ka efụba ebe ndị Israel ji ọkụkọ na-enye ya mmadụ n'isi efụba ya mme ya kịta na onye akwa jere na mmiri kwa ọkpụ ewu je na mmiri mana akpụ Jizọs kpoda ya na mmiri nke ahụ efughị ya ndị Igbo na-egbu mmadụ Abraham ọkpụ Isaac je ka o gbuo ọ bụ ewu ka ọkpụ je kwa Isaac nwa ya ka ọkpụ obodo ọbụla nwe omenala ya afọ na nke gị na nke gị dị njọ onwe one or two dị na nke onye na-ala ikoro na point ya ka echenji ya na chi efogo which somebody like me eso mpụta with Joseph na America anyị kwube ka ewepụ osu n'ala Igbo na chi efogo na ihe n'idiozi ya the stigmatization we need to eradicate it and if no success ka ọ bụ that time emesịa na afọ na-emove the wave people are na-ewake up na-eme abolish etu a ka esi ama ndị ihe omenala ibe ha na-adị mkpa na ha they will stand up and see ka ha si wee mee yes Jefta na onwe ya sacrifice nwe ya maka ọkwe nkwa na aja Ife abata nwee victory na any first thing na-eku ume si na die pụta na ya ga sacrifice ya o jesi ya the war bata nwe ya nwaanyị agbapụta ka okene ya ọfụ nwe ya nwaanyị tie mgbu but okwego nkwa he has to do it nwere choice he sacrificed the daughter mana ịbịa na ndị Igbo ndị Igbo na-egbu mmadụ Jefta gburu nwe ya ọ bụ onye Igbo mana ochi ha ka anyị na-eme ya ọkwachi ya ka ọ sacrifice ya nwaanyị na chi ya si anya egbunye ya ọ na-alụ the blood ka efu na chi ya that God ị na-agbasa no blood sucking God ka ọ bụ nke a ya sọrọ gị gbuo ya mmadụ akọọlụ gị ofu akụkọ ijife ya aka akọsịrị ha ya ka ihe eji ebuka gị na-ebuka obi everyday ebuka obi Zion wee gbuo obi anyị na-ene ụlọ anya nwebere oge otie Zoyi ministry ama na ha ya no na CPM onye ma ebe ha nọ na chuzuru ọka na-ewi ihe niile anyị na Grace mgbe Grace bido Nwachukwu na ndị etie ofu family ha nwechiri ụlọ ụka ịtọ Nwachukwu adịkwa nke ọ dịkwa ka mere baptizim nke a nwee Grace of God nwanne ya nwe Rema Mountain Cathedral na Ụmụnya nwanne ya nke ọzọ ekwechiri na Lagos 3 different churches 3 brothers ebe afa Jizọs na-eri ego eri ya Jizọs afa na-agbanye ego ndị a bụrụ microphone enweghị ha na-protect their own business gị wee ruo otu obi enwee tenkobi na-enweta di ya were ego na-agbazu na-eti Jizọs ọrụ ọ bụ na m chọrọ isi ebe akpa ego n'utu mmesi bụrụ Jizọs n'isi Darlington Chibundu n'ihe ọ na-ekwu na topic anyị ọ sị no we are talking nonsense now after supporting your one Nigeria people you deceive the one Nigeria people you deceived are being killed in Lagos and you are not sending them solution. Okay, ihe anyị wukwu kịta enwere ka o si dị connected to ebe anyị na-ekwu enwere onye deceive iji eme election nwanne m election bụ right onye ọbụla ije tụọ vote and o nwere ka esi change nke dị adị abụrụ through that process after m ihe na-ekwu ebe abụ nonsense mana o nwere ike ịbụ nonsense to you because na ọ bụrụ onye ọbụla yi suit ma ihe at your age enwe ndị na-awụ ya ara ndịkwa age ga o nwekwa ndị pakeji yiri suit che na ha ka bụ mmadụ ma ịma na mmadụ anọzi n'ime ndị ala aka nkụ so o nwere ike ịbịa kwuo okwu through comment ka a ga-eji gbanwe isi ọ dịgo mma ma ị na-agba mkpụrụ mmiri ebe anyị na-ekwu ife ga-enyere anyị aka iburu sibe izi ikwu na nna ekwu nonsense ama m nke bụ nonsense m kwugo so far mana o nwere ike bụrụ nonsense to you isi na o nwere ndị deceive na a na-egbu ha na Lagos ndị nke ị na-egbu n'ala Igbo onye deceive ha na-egburu nwanne m na Lagos dị iche na nke na-egbukweziri gị n'ụlọ onye egburu na Lagos na fight ka ya protect ihe onwe onye igburu n'ala Igbo gịnị ka ọ na fight for
kedu ihe iji gbuo ya na-esi ya pụta n'ilo ya ka iji opụta ilu gbuo ya mba ka reply ya anya na some of them bụ idiot na-egburu ya n'ebe na ọ na-fight ka ihe dịrị ya mma n'ebe ahụ ọ nọ mana onwe ndị igburu n'ụlọ ebe a igburu ha na ha mere gịnị na ha ekwa nọ n'ụlọ ka isi wee dị stupid anyị nwa deceive ha ndị nke deceive na be anyị nkọ ndị si ha jee ka nwere onwe ha jee kwụọ uje mee sacrifice ị na-enyere ha Biafra deeti ahụ i nyere ha n'ihi enye ha Biafra ọ gabe 150 days ọ gwụbe nyere ha nke nwa na-adị deceive ha edeceive ha jee tụọ vote a na-egbu ha nke nwa deceive ha n'ihi enye ha Biafra enyere ha Biafra onye ka igburu egbu abụrụ iyi suit amamọ nke nwanne gị ka ichi jiri mmadụ na-aṅụrụ akwa nke ka ndị ọdị ije je buru akwa wejere ya telọ ya trim ya saizi onye pakeji eche na mmadụ dị ya n'ime ya n'okwu onye akwụ kịta o nwere dị iche na ihe onye akwụ na ndị mkpụrụ mmiri ejiri ụmụ mmadụ na-apịawasị ha azụ na-apịa ịtarị mkpụrụ mmiri ụfọdụ eyi suit arapụ ha ama na ọha nwasị bụ ka ekwesịrị ụdị onye asị na ọkịja be anyị aka apịawasị gị azụ sinsi yipịa suit a pịagbuo onye apịagbuo mbọsị ọzọ na-agwa ebukọ na oyi ọ dị ka ndị gay wee ezigbo mmadụ na-eyi kọla ala sit onye ahụ nwere ike ọ bụ na onye a o nwere ike bụ na onye a ka na-aga anyị na target wee sị na-ebuka obi ka ọ bụ na họteelụ o nwere ike ịbụ onye oyi suit ndị gay wee bịa ebe ikwu okwu ịmakwa chanel ị na-ekwu okwu edeceive nyere ha Biafra nke nwa na-adị edeceive ha anyị na-edeceive ha tụọ election ha jee tụọ election winuo ụwa niile afọ na ha win the powers that be ajụ anyị ga na-fight we no go relent the same way si mekwa ejide Nnamdi Kanu ejegidego court ụwa afụ ya anyị mere nke anyị ga-eme asị mmadụ anyị bụ gịnị ka imebuziri dị iche ka ọ bụ ka mụ na obi asapụ ọbasi onye anọrọzie na-eme na iwe ewegbu anyị mmemme etu a anyị nọ na movement ọga onye anyị esi na onye enwe ike isi South Africa onwe onye si South Africa na-emekwu unless ndị bịaziri frustration mebezi ha agbawazia mkpụrụ mmiri n'obodo a ọ dịkwa possible ọ dị possible ijeri ebe obi sef bed ya na-alahụ n'elu ya ka ihe na-esi anyị meri ebere abụna na South Africa enwere ndị bụ ebe ya efu ha ka mma na pak ji ebiri n'okpoko maka chi a na-afụghị anya nwoke na ezi kọlọsit mmadụ ihe okorobịa ọ na-afụ ezigbo suit yiri ya mapụtara ka anyị si na ọkwa program ọ na-abịa ka o ji wee chenji profile picture ka ya bụ onye nsị n'ọnụ ka asị ọ dịkwa ka ọ gago and sit down nwaonye ọ sị like isu mkpọpụtabeghị suit dị ebe ya afọ and may you this agbara na agba m abụ m gay adịghị ka onye a na-eme n'ike edeceive onye Igbo edeceive iche na ndị Igbo na-adị edeceive ndị Igbo ezigbo onye Igbo ihe edeceive ya ihe edeceive onye Igbo bụ before ọwụwe na-akpọ ọgụ onye ọnụ ọ agba elu people like you na-abụrụ original ka a na-edeceive ya ka eji na-ekwu okwu dị mkpa bịa na-akọ mpiti mpi mana ọ dị oke anyị asagoghị okwu bịa yọtago mana next time amazụ ụmụ eje buru akwa ka ị wee bịa ati agha asị na iwe dị oke emezina ya ịdọkakwa akwa mmadụ wonde ị ga-akwụ ụgwọ ya emezina ya ọ dịrọ mma ọ dị ma onye a nenekwa ya afụ profile picture fụkwa na suit ya ka ihe obi ama dị ya mma ọ dị Felix ihe confirm ịfụ suit ndị gay ị ga-ama o nwere ike oyi ọma ihe oyi nwere ike oyiri ọma ihe oyi ọma n'onwe ndị ọ na-eme attract na ọ dịka ọ dịkwa ọ dịka ọ dị ego
Ị hapụrụ South Africa. Gịnị chụrụ gị ebe a? Gịnị chụrụ gị? Ị bịabụrụ ime gịnị before? Ị hapụrụ anyị ya. Gịnị chụpụrụ gị ebe a? Amụmụ ndị riri ego ha nyere gị ọsọ. Egwu m ịnụ na ha hapụrụ ebe a. Ịma n'obodo a na-akpọ ntụgwogwo, n'obodo a na-akpọ jaja. Jụọ na-ese na o mere dịka ọ na egwuregwu. Efụsị one day buru kamera bebe ha interview na street na-afụsị ka ha si eme. Ịbụ na ụmụazị be anyị na-eme ya ka nkụ n'obodo a. Street ndị mgbe ahụ pụta afụsị ndị na-eme ya one day si bịa ndị nke si eme anaghị nke akụwa nke ihe onwe nke ya akụ mmadụ ihe ka nwoke na-ezigide ya. Enweghị ihe pasịrị aga akụpụ onye mmiri na-eri ibi ya ọfụrụ ka ọ na-ekwu ya bụ na ọfụrụ jide ya ka ya level ịpasịrị iyi suutu na-egosi ya Ife Obu si na ịpasị go level ahụ. Gịnị ka ịpasị level wee na-akụ ụdị akụ ị na-akụ ebe na dibia ụlọ n'ọrụ onwe ya jere jee tụọ vootu ọ bụrụ disiv ka edisiv ya ada mba ọzọ ya Naijiria gị nwebe onye ebe eme Naijiria onwe onye ndisiv ndị niile bụ onye ọ bụla bụ onye Naijiria ka ijire South Africa ka akwụkwọ ijije paspọtụ ndị Biafra ka ijije ka iji nata nghọrọ ebe ka ego gị dị. Ego ya dịọ na bankị ị nwee kọmpanị ka ebe irejistara ya ka ị na-ebilivro iwepụrụ kọmpanị gị kwuo na ihe erejista moto gị ekwụsị n'ịda renew ya iwepụ the license plate jee chọọ nke Biafra tin ya. Ịghọtago ihe ị ga-eme na anyị ibidogo na anyị na-edisiv ndị a ngị nwa bụ onye teta na edisiv ije deactivate everything ị nwere paspọtụ gị mụọ onye ọkụ ịfụrụ onye dọkasị nke ịmụ onye ọkụ ego gị niile dị na bankị iwepụta ya ana niile ị nwere enwe ije chenji akwụkwọ ya ijetego license plate moto gị ichenji anya ajọ ọgụ dọkụmentị gbe ya na gada eme ndị Naijiria ọ na-eji stọp na achọrọ m iji ya wee kụzielu ndị ọzọ ihe a na-ekwugheri na mmadụ na-achọ wee ya na Naijiria. Ihe na how many times we dey tell you Nigeria is not for you. Where is for you? Ị na-agbara ndị Fulani ọsọ, ị na-agbara ndị Hausa ọsọ. Izobeke a ga-akwagide ya one day ọbanye ana ọbanyego ọ da izi a ga-akwagide one day ọbanye onye ala nke eme kịta emenughị ya before which ọ bụrụ na ndị Igbo si etu isi wee kwu wee mekwa ya na mkpụrụ etu a ka ọ ya adị ihe ama na inwe strength. Thank God na many people ghọtara nke bụ eziokwu. Ị na-akọzikwa na deceive ndị mmadụ na your account ma many people maalụ ike ihe niile apụta wee mara ihe a ga-emegide ya megide one day ọbanye ọ ma ọ ga-aba one day you must buy kwere ịba one day you must kwere ịba you go enter abụgosi wee dị. So ụmụ iyo anyị ga-eweta ya n'isi njedebe ebe a n'ụwa anyị enwego fon obodo a anyị nọ sit at home here today yetege isi wanye chenjiri yetege anyị nọ sit at home taa n'obodo a echi bụkwa public holidays so ka anyị nọkwa ya n'obodo a ihe niile dị oke etu ọ bụla o si dị wide ụmụnne anyị bụ ndị na-asị na ha anyị na-anụ na rumọ na fa chọrọ ịna ka anyị na-emenụ Chukwu nye aka ọ bụ n'eziokwu fancha niile yikọrọ na anyama na the revolution enwee n'isi because ọ bụ na ife melube mmadụ onye agha ada ama o webe ife ga-emeluzie mmadụ n'idiri igwe onye agha agba what to do onye a ga-eji aka decide ya. So ndị a niile nọ na Lagos anyị mana ọ bụrụ ọsụsọ ndị nọ na Lagos na Nigeria niile na-abịa ahịa na Lagos abịa ego that spare parts efu n'aka ndị Igbo which means na ọ bụkwa na ndị be anyị nata ana Igbo all road will lead to ana Igbo. Ndị a sikwa ugwu Hausa abịa ego ngwa ahịa ga na-abịa ana Igbo straight igatago ndị a ga na-abịa ana Igbo straight na-azụ ahịa mana first and foremost bụ provide security maka na ama m etu ndị be anyị si eme ị ga-anọkwa ndị mmadụ bebakwa ahịa ndị be anyị jekwa na-echebiri ha n'ụzọ ịma ihe agbalụ na be anyị before
ịma ife agbalụ na be anyị before gbaa ka akpa trigger ya ka security ji wee bụrụ top notch ife a ga-etinye anya fanwa na-anata anaghị na-ekwu ya fanwa wee na-aghọta na some of them aghọta ihe ha na-ekwu ka ma na they can hire a private security na-akwụ ha ụgwọ enye ha security etu Asaba nọ na-ada akụ dị akụ ije ebe a ndị amị na-ekwugharị steeti mpesa ha nwere moto ha ji aga dragon ka gịnị ka a na-akpọ ha na-agagharị steeti ma anyasị ma efifie na-ekwugharị ada arahụla na Asaba ọ na-akụgodu 2 o'clock 3 o'clock ịchọ ịhụ ahụ saatị moto gị na-apụ apụ ịghọtago na-apụ apụ etu a ka esi mekwa ya n'Igbo dịbakwara nọ like that na mmadụ nwere ike pụta nwụ n'abalị ya na Ọnịcha enweghịzi night life n'Ọnịcha obodo na-enwero night life onwe ihe na-eme di ya ịghọtago Dike Charles ana m efe ikwu Ọnịcha na-enwero night life ịma na ya ka Ọnịcha ji anwụ anwụ kịta Ọnịcha etinye na ịpụta kịta jụọ mmadụ si ya Ọnịcha that year akpọbalụ gị afa joint ebe ihe niile na-eme kpọba joint and joint niile na-aba abalị a azụcha afịa na efie abalị enwezie n'iru ọrụ a na-akụgbu azụ na-agwọ isi ewu na-eri ego na-agba oringo life a na-aga nye asị bụ makis ije na makis ọ na-eme ịbịa na agbakọba life dị ya ịpụta na n'iru GMGS ikolo ụmụazị na Ọka road ịbịa na ebe niile gbadata Old Market road na front line ọ na-eme Court road n'isi ebe a nke a nọ na-eme ite isi na Ben road ọ na-eme ite isi na Mall Street ọ na-eme ịgbadata na Basden side a niile ife na-eme fege ukwu akị otu a ebe ọ bụla ije joint life adị na Ọnịcha ịma na City ka ị nọ ọ na-akụgodu 10 enwe ebe ya je gote mmanya ụkwụ a na-aga ndị na-ele indomi a na-ele egwu a na-akpọ when Ọnịcha wọzọ Ọnịcha ịpụta Ọnịcha ị na-enjoy ya onwe gị you can go out anytime ị chọrọ ịga taxi na-agba kịta life adịghịzi jụọ ọnụ ndị tụrụ n'Ọnịcha n'oge a ka ndị memories fa ga na-enye gị na-abụ ebe akụrụ akụ maka ihe eji ama City bụ ebe a na-akụ akụ Owere oge Owere na-ewi ọ maka night life ije gbacha ego gị abalị ebe ị n'onwe gị ọrụ n'ibu responsibility onwe ndị ụwa ha ka na-ebido na-ada agafe ife na afa ndị ebe a ejeje rie ego fa obodo a na-eme ego a na-sakuleti ebe a na-eji eri ego a nwe ndị a na-enye ọrụ dị a enwere getiman barman sales ladies ihe niile a nwetara ọrụ dị a na-arụ ọrụ ebe a ndị na-atụtụkọ bọtụ ndị na-esipụta nri activities a na-akụ City a na-abọbụrụ abọbụ anytime ị chọrọ ịpụ ịpụa otu a ka Asaba dị kịta na life adịdị a onye si obodo Igbo buru ego bịa dị ya na-eri the money ị na-afịa Ọnịcha nke ahịa adaana ebe ka eji iri ego emechicha na ihe niile ada front line na-etikpọ na ọdọzi ihe niile El Paso Nweze ọ bụ nke da n'Okafọ Ben road gịnị ka a na-emezi ebe a ndị na-ere friji old friji ịgbada na Nwangene ọdịeze mbụ Dovin emechiri ya since tete ebe niile a na-eme emechisichara ya ukwu akị adakwuo na egbutuo na dị akị ebe niile mmechi ebezi ka ihe eri ego ozigbo ije GRA nenu GRA ọkụkọ dị na GRA emechie geeti parking space adị ọkwudu ndị ụka ndị Anglican arụkwuo nke akpụ ya Sharon House ndị ụka eho Niger Diocese rụpụtazia họteelụ ebe ihe egbu asa bịa kụọ ha bụrana na họteelụ bụ ego ka ịghọta na ndị okenye na-anya ọ ngị nwa ka ha ji agbazuru ndị anọ n'isi ha ama ihe a na-eme afọ ha bụ Jizọs bụ afọ eji siti ọrụ were ya na-agbakara ha ego ha rụziri họteelụ na-ere ntị iburu nwaanyị ebe irie ụka Niger Diocese jee cheki ebe a na-akpọ Sharon House ọ bụrụ onwe ya ọkụ n'ebe a na ọ ga-agwa gị nna ịma ebe bụ Sharon House ndị Niger Diocese rụrụ ya na ị na-aba GRA isi ọzara road ebe a n'isi ebe a swimming pool dịkwa ebe kwụ ụgwọ iduru asago na-eje gwuo mmiri fesendrị ọkwa ndị ụka wee ga-eje na-agbazu ahịa ị na-aka ụka ị na-achị na-ewinrụ kingdom soul ahịa ihe mere kingdom ewinrụ ya soul
Oh ya no bro insecurity a bụ na Onitsha ewepụta anya Onitsha onwe Onitsha local government I bụ no Onitsha north and south Onitsha north and south local government ha dị serious all government na adịrọ serious ọrụ Onitsha akpọbatara Bakassi before oge Bakassi bi Onitsha adịghị mma oge ebe afọ ọbụla operation kpochapụ Onitsha adịghị mma abụ ihe a ga-eme life anachi ya takwa ọ bụ security dị na Onitsha na sịsọ Onitsha godu ịmagodo onye ori ama abata nwudi ya na free na onye ọbụla amụ ibie so ọ bụrụ na Onitsha chọrọ ka ọ dị ma ya ka m ji asị gọvanọ ya mee local government election ka the gọọmenti gbarata nso ka enwe ike use ya ọfụma mgbe eji nọrọ n'ọka na-edikteti ya na-eme ebe ya like this Onitsha ga-eseki onwe ha edozi Onitsha dịgodo ọcha kpochasị ebe niile Onitsha dị ọcha inye m Onitsha nti Onitsha mmọnwụ maka chi ịṅụọ pure water tụapụ ifuo na ị ga-ejere m nga 2 weeks ofu mkpụrụ pure water ịtụapụrụ akwụkwọ ya n'ilo mana mmemme ekichọ na-provide ebe ị ga-atụ mmiri ahụ ịṅụọ ịtụ ya dị ya before Chinefo n'otu ga-enwe company enwe company na-ekpuji ya refuse company ọ bụghị ha nsepa Anambra State Environmental Protection Agency ya nwụrụ anwụ chọọ private sector ndị ga-ewere the contract ụbọchị ifuru dọtị na-ekpopụ ya terminate the contract ama na dị serious obodo adị ọchọ ya na-esi isi ihe ebe anyị nyakata ịta ọnụọ ma ịgba one way ma na nke a mee nke a moto ho breki down ma ịkọwa anya ọfụma ị ga-abịa na kansụl bịa kọwa ya na ịgbasa moto adịrọ mma iburu ya ị da-achọ ka ị blọk ụzọ ịpụta ịgba breki anyhow na ntụ gịnị idozi obodo adị oke echepụ na 3 o'clock pụbụrụ onwe gị ebe sọrọ gị na-eje ma as long as ị na Onitsha ịdị protected isi ndị nọ n'Onitsha na ha na-akwụ security levy a na-akwụ ya mana ha fụa dị security ha fụrụ ya ọ ga-weda ma ndị hungry adịghị hungry anyị na-ekwu okwu hungry anyị na-ekwu ya gọọmenti ga-emela anyị adịm ekwu abụm bank abụrọ m bank yighetago ma bụgo na ndị hungry today aka na-eriju afọ na-ebibeghị nga ego yighetago aka na-eriju afọ emara aka dịkwa hungry maka eruba m ebe nchọ elu the hunger dị n'ime m ana m epuch na ha da-akpọ Jizọs ya bịa nye m nri I'm still pushing nke m na-emenwuru onwe m ana m eme ya na-eme ya asị mmadụ na-atara ya ka m mee ya ọfụma which na ọ bụrụ na onye ọbụla na-emekwa ya like that anyị ama esi na adịrọ ihe niile anyị na-eche ka Jizọs meela anyị ya ịghọtago kịta anyị relax ihe niile dị n'aka Jizọs miracle na enu reverend sister ka afọ na nke Odumeje onye reverend sister Katọlik ike adịghịzi na Katọlik ọ na nke Odumeje ka ọ jiri Odumeje wee rigoro ihe Odumeje wee rigoro ya wee na-akwụ ya na mmụọ ewepụ na kamera na reference of nekere sister anụrụ ka ihe eji arịgoro nwaanyị mmadụ elu na-agba na ụka adịra gị unu unu egbuo reverend sister Katọlik chọọchị onwe ya bụ ọfụrụ pawa ọnwa nke Fada Mbaka ka ebe na eri na a na-akọ ọbụtu onwe ya nke na-arụ Odumeje gbadozie ya ọkpa chisa anya ọfụma nnọọ wee na-egbezi ya na ọ fụrụ nnọọ ka ọ dagide ya odu nwanne m odu ee ya maalụ na anyị mma nke onye na-eme Chukwu gozie Chukwu na alụ gozie aka ọlụ anyị gozie ọpụ anyị gozie mbata anyị ife anyị na-eme ka ọ na-aga aga egbufe osafo na-abụ ọ hazielu onye ọ gazielu onye ka ọ gazielu na anyị ihe niile bụ ihe siri ike na ndụ anyị ife nwe na ndụ anyị ka ọ dịrị anyị mfe ndị onye bụ ma ebe ọ na anyị na-ayọ Chukwu anyị yọ enu yọ ana wee kpọọ ndị mbụ na ndị egede ndị ichie sibado nafe akwuola anyị ọnụ anyị na mmụọ na ike adịrị anyị ekwu na ya mara ihe na-eme na be mmụọ na be mmadụ anyị na anyị na-aza afa ha ihe anyị na-eme bụ ka anyị zọta omenala anyị ka be anyị wee dịkwa etu o si kwesị ịdị
ha ga-enyere anyị aka n'ọsọ anyị na-agba n'ọgụ anyị na-anọ. Ụmụnne anyị nọ na Lagos, anyị maka ha si nọrụ ọsọ ụnụnwa bụ ndị nwere ike ịlụrụ anyị ọgụ na mmụọ, mana oluo nke mmadụ ga-anọ anyị ga-anụ ya. Anyị adịghị okwu miracle side ahụ. Miracle bụ ihe anyị na-amụrụ na ọ ga-eme. Mbọchị unu netara cheta anyị meenụ, mana nke anyị ga-eme na mmadụ ihe anyị yiri ọ bụ sị gbaa anyị ume, nye anyị ike na anyị ga-eji aka anyị mee nya. Ọ bụ ya taa m ejije kpọsa ngwa ahịa nọrọ m na-ekpe ekpere. Gịnị ka m na-ekpezi? Na-ekpe bụ ka ọ dịrị m na mma, afụkwa m nọ ka m gbapụ jee mee ihe nwa nọrọkwa na-ekpe. Ụdị anya bụ ụdị ndị a ya ka anyị na-agba mbọ ka ụdị mentaliti a pụọ anyị n'ime, ka nwoke ma na ya bụ nwoke. Anyị amụta nwoke, anyị amụta nwoke eji eme gịnị? Ọ dị ya na bụ ọ dị ya na-ajụzi gịnị ka eji nwoke eme. Nwoke amazi na ya bụ nwoke. Nwoke nwere onwe ya ka atụrụ. Chukwu abịa ma doo ka a gbanwee ụbụrụ ụmụnne anyị ndị na-ada akọnyeta na-akọ n'elu fa na-akọ n'ala. Elu mgbe ụfọdụ na-ebutere anyị iwe na ọgụ na mgba. Ọgụ a ka anụba anụtụ ihe ọjọọ, egbuo mmadụ n'ime ya. Many things na-eme na be anyị, obi ọjọọ kalizi. Chukwu abịa ma ife anyị kwuru bụ na igbuo n'aka nne, igbuo n'aka ekpe, mma ka anyị ga-egbu. Onye kụọ mkpụrụ ọma ọghọrọ nke ọma, onye kpụọ kụọ nke ọjọọ ọghọrọ nke ọjọọ. Ife onye achọkọ ọfụ. Ife anyị chọtara bụ ife ọma. Ọ galụ mba chube mmiri chọje ogbu ugororo m. Ife anyị chọba mmiri anyị chu ka anyị chute mmiri doro edo. Anyị naruo na be anyị ka anyị na ụmụnne anyị ṅụọ mmiri doro edo. Anyị jere mba ka anyị chute ego, anyị ama agba aka na ife anyị na-eme ga-aga. Ọ bụrụ na o nwezi mmụọ na-ekwu okwu n'isi anyị na ihe anyị na-eme ama aga. Mmụọ na-ekwu okwu ya ma na ihe ọ na-ekwu bụ asị asị n'isi anyị. Na nkịtị ya azụ n'afịa udene, azụ aka jelụ na ọkụ gbara aka pụta. Nwere ife a ga-eme nwa anyị nkiri nkiri ka a na-ekiri odido ada eji eri ozu. O nwere ife aka ya eme mkpume ikubu ya dịsi ọdụ igwe ọ ma rapịa. Okirikiri ka a na-agba ukwu ose ada eri enu. O nweghị ha ga-eme ebe ike ọnụ ma ya rie onwe ya. Na amụsụ si na anyị nwa oto ọta oburu nwa ya rie ka ọma ka ọ na-adị. Onye jiri isi nwa dibịa ne mgbọrọgwụ ihe niile a na-akọ ọbụla ụyọchi ụjọ na nkịtị bụ na ahịa udere ka ọ ga-azụ. Isi udere ada agbọ nche jiri isi nwa dibịa ne mgbọrọgwụ. Onye si na anyị bụ ihe dere owere anaziri mmiri. Ọ fụrụ anyị magbokwu jijiji oje gba egwu a na be mmụọ. Iwetego onye kpọba ya lee, onye chobe ya lee. Ụkwa m yalụ m, ya bịalụ nwanne m, ya bịalụ nwunye di m. Na iwetego eji gbara nwa ikpe okwu a na enwe gbara akụ ọya sọba ụsọ jide ka njide ofu onye jide ọ da-asụ ụsọ. Eji gbalụ nwa ikpe okwu a na nwa onye ga-asị na nwunye di ya si ya ihe niile a na-aga nke ọma. Chukwu ya ka anyị na-ekwu, anyị na-enwe nkwubi okwu si na ọ ga-adịrị anyị na mma. Awele n'ụzọ ije anyị, ọjije anyị na mbata anyị ama egbu anyị. Okwu anyị ga-ebuje anyị ebe onyinye amara dị. Okwu anyị ga-ebuje anyị ebe ife anyị ga-eli dị. Ife anyị ga-eli ga-abịa, nke ga-eli anyị ma abịa. Anyị ga-adị ka abụ anyị n'ọnụ ọnụ ife anyị ga-eli abịa. Anyị ga-adịkwanụ ka ichekwu anyị n'ọnụ na ugbe n'anya na-azụ n'afịa. Anyị ga-azụ ka afịa mana ya ma na ka afịa. Anyị ga-agba ka nkwa, ya ma agba ka ngwọ. Ije anyị ga-abụ ije mmiri, ọma bụ ije mkpụ na nkwụkwụ n'ọfịa, ụkwa pụọ n'ọfịa. Anyị jebe anyị ga-ejelu, anyị naba anyị ga-analụ ọnwa amada anyị nke o ji ekodo anyị. Anyị gbuo n'aka ndị gbuo n'aka ekpe, mma ka anyị ga-egbute. Ife ọma ga-emela anyị. Ife anyị nọ bụ ịga n'iru ka oke nwe na amụọ na-amachighị azụ. Ịga n'iru bụ ndụ, ịnachighị azụ bụ ọnwụ. Anyị ama anwụ, anyị ga-adị ka echi na echi ada agwụ agwụ. Otu a ka ọ ga-adịla anyị. Ụfọdụ niile anyị na-agọ ka anyị na-agọ si ka anyị tọọ atọ, anyị kpọba ka anyị lee ije anyị jere ga-amịta mkpụrụ. O jere ife jelu ndị nọ n'ụlọ n'ọlọ ejere ife emele na-emele na anyị ama agba aka na afọ anyị tara, anyị ama agba aka na anyị tasị afọ anyị ga-eji ife na ụmụ anyị mụ n'ilo ga-eru ụlọ. Isi nwa eze ada atọ na mba. Onye njire eje si na nke ya da-agazi, Chukwu gbaa ya ume ka ọ gbasibe mbọ ike na ọ ya aga. Maka ma anyị anwụ n'ọlụ a n'isi nwa eze ada atọ na mba ka ha naruo. Chukwu sọ gị maka esi ya eme ya akpọbịa sị kpọ n'anya. Gọzie ụmụ Igbo, anyị bụ ndị dị iche. Anyị bụ ụmụazị si n'ọwụwa anyanwụ. Dịka anyanwụ na-awanye kwa mbọsị, etu a ka ngozi anyị si awanye. Anyị ama dị ka ndị anụnwa, anyị ama dị ka ọnụ akọrọ anyị. Nekere ndị Yoruba na-ewetara anyị ọnụ. Famụrụ na ibe niile a na-eme bụ ka a na-agbagharị na onye nwa eze bụ nwa eze. Ana ikpe anwụghị ike ịma nwa eze na ọgba okwu. Onye nna ya dịrị ori na-eji ụkwụ agbawa n'ụzọ. Nwa onye ha bụ anyị ada atụfu ụjọ. Anyị abụrụ ụmụ atụrụ, anyị bụ nwa agụ na agụ na-amụta agụ. Nwa agụ ada ata afịfịa. Ọ ndị ụka bụ ụmụ atụrụ, ha nche niile from A to Z si na ha bụ atụrụ, ya ji ọnụ ha kwuo onye. Ọ bụrụ anyị kwu anyị kwuo akọba anyị ọnụ. Abụrụ nwa atụrụ, abụ nwa agụ. Agụ na-amụta agụ, mgbada ga-amụta mgbada. Gịnị na-aba atụrụ na mgbada throughout. Ya ka anyị si ka ewepụrụ anyị n'ala Igbo. Ụfọdụ bụ ndị Izrel bịa na-emebisiri anyị omenala anyị. Chukwu kpọpụrụ anyị ndị Izrel emebisichana be anyị. Ha bịa na babe Chukwu abịa ma doo na ndị a na-awa anyị isi. Ha na-emebisiri anyị omenala anyị. Bịa kpụrụ ha na ba
Jehova do bịa kpọrọ ndị a Jizọs bịa kpọrọ ụmụnne gị na-ajụ ka bịa na-emebiri anyị ebe anyị na polluting our land. Eke ketara anyị bụ ọma, Olie letara anyị bụ ọma, afọ fojuola anyị bụ ọma na ụkpa nkwọkwọgbuo ndị ọjọọ na ndụ anyị. Ọ ga-emezu. Ohu mmụọ na nnụ mmụọ nọ n'Igbo nụrụ ọnụ anyị kwuo na ife anyị kwụ otu a ka ọ ga-esi mezu. Mmụọ na mmụọ da ama agbaghị ya, ma amosu dị n'Igbo ma nke dị n'olu, nwere ife ga-agbaghị ya. Ọ ga-emezucha n'isi anyị. Ọ bụkwa gị etu anyị si ga ọfa, ọ bụkwa ọfa, ọ bụkwa ohio ihe dewe Igbo eze ụmụ iyo. Ọ gara offering time ụfọdụ ya kwufu na dị na-eji ntị anụ offering enu ọsọ ha kịta ụfọdụ ya kwuo n'ọhịa ka mba ojoto nwanne m ịmụtakwara na ịga ọfụ otu a egwu apụ ọgụ n'anya mụ bịa mgbe ọbụla anyị ga-aga ọfụ ịgbaghị owere ya na rekọdụ nke ọfụ a iche iwere ya na-aga ọfụ na ihe niile anyị na-ekwu bụ ihe eji malụ ndị Igbo. Onye Igbo ga-eji aka decide destiny etu ọ ga-adị taa ba ihe i kwuru n'ọnụ. Ị na-atụ ilu mmụọ dị iche iche ama aghọtazi ife ị na-ekwu, nke nwa na-akọ onye bụ ihe efuru ndị a na-eme speaking tongue. Ya na-ekwu ihe a na-amarụ ha sịrị na language efu nke a na-asụ na some people. Ọ bụ na ịbụrụ onye Igbo ime aghọta ya ịghọtago. Ọ bụ na ịbụrụ onye Igbo a na-ekwu ihe na-aghọta ihe a na-ekwu gezi nke ọ na-ekwu like this. Isi ya na ọ galụ mba chube mmiri chọgala ogbugororo ọma ihe ominu ọma n'inu ka ị na-atụ. Ọ ihe a bụ n'Igbo enwere n'ọma Igbo wee nwezie nke bụ n'ọsọ ụmụ the kings ga-anụ ya. The original Igbo bụ ihe na-aghọta ya. Inu ka Igbo ji ekwu okwu nya the men Igbo bụ inu ka ha ji ekwu okwu. Ikwuo ya onye ọzọ ama aghọta ya. Ịghọtago? Onye aghọta ya. Okwu isi a nna na ọgazi amakakwana mana ejiri akọ mmụọ. Ịghọtago? Onye nọ na-akọ mụ ị na-ekwu esi ọga na nkiri ka a na-ekiri ododo ejiri enyi ozu ọga. I see you are speaking in parable, you say you won't understand. Ọ na-eche gị ka ị na-akọ ihe ọ na-anụ. Oge a ka ị ya ama onye bụ Igbo. Ọ dị mkpa na-amụta inu na inu mara mma eji ama onye Igbo. O nwere mentality, o nwere ihe ọ na-ebute. Ọ na-enye gị that sense of belonging. Ọ ga-enye gị that sense of belonging, nye gị that confidence na Igbo onye Igbo nwere ihe a na-akọlụ gị akọlụ. Otu a ka ọ dị na mgbe nke anyị. Ọ bụrụ na ịmabe mmọnwụ isonyebe a n'ife a na-eme. Emezi ndị kịta transform ya na ịbabeghị court na sa na ya na-eme na school maka ha wezi nke as another life. Ịghọtago? So abụko si wee dị. Thank you for your time. Nwụzi onye nwere ife ọ ga-eme ọ kpọzie m inbox ịtụgo inbox me. Ọ bụrụ na iji your tithe and offering iweta ya inbox ma ya da like eme is yeah. I can want one unfinished business mana echi ka I get water result. Thank you. Ngwa aka mgbado na anya na ọlụ na ọfụma. Thank you for ndị TLM stars. I will not forget. Ndị TLM stars, I hold you guys in high esteem. Thank you so much for that. May God bless you. He said.